UMU-AKASHI UMU-AKASHI nwesị ka ndị okenye na-ebe biko onye bụ AKASHI a na-ekwu ife a ọ ndị ishi ịma na ọ na-eme ndị mmadụ ifele ekwuo maka ndị AKASHI ka ihe na-akpọ ndị AKASHI ebe a nwata shi dịka nna ajụ ọnwa shi a onye bụ UMU-AKASHI a maka na ọ na-eme ndị mmadụ ifele ikwete na vasi n'ụmụchi anyị nwa na onwe m ị na-afụ ife a ndị nna nna m ochie bụ ndị nshi mma akọwalụ gị ihe dị iche na nshi na akpụda onye na-ese ọkwa ị na-esete maka anyị edebe nke a maka ụmụazị na-etoite enwere ife dị iche na akpụda na nshi abịa na obodo onwe bụ Enugu steeti o nwere obodo na-ekene mmadụ onye ushi ọsị ọhụ nta kedu ndị dị ha onye isi ọhụ nta unu na-ekwu ọhụ nta ee ndị nkanụ na-eke mmadụ ife okenye isi ya onye isi nke ọ bụ nwata ọsị gị gịnị ọhụ nta meaning onye isi is ancient people ndị gboo kedu ihe omi na bunu ịma na eji nwa ya aleta a sị na mma aleta gị na wọta ebe m na-abịa ife anyị na-ekwu bụ ndị aka akwụ ndị n'ibu ndị nshi bụ ụzọ wee bịa n'ụwa kụziri anyị omenala ha na-etoro enuri nne fada eto enuri nne etu akabaracha maka gịnị onye nshi agbụrụ ndị nshi adịghị etofe 4 feet 4 maximum mana o nwere ife dị iche na onye nshi na akpụda nyanku na-akpọ akpụda abụrụ aka nshi ịma na Igbo ana m ekwu ya na-ekwusi eke Igbo na-anasị ana ọtụtụ ndị mmadụ amara ife dị iche na onye abụkwa onye nshi na onye abụ akpụda ka m kọwaa ya ka ịghọta akpụda bụ onye ndị enyi ya na-amụ bụ akakpụ arụ ha na-achịkọta ọnụ nwee nnekwu isi nke irigo mashin a ka ịla ata m nna m nwere ọnụ ọjọọ mana ịma na o nwere onye anyị na-akpọjọ nọọ nkụzi ka anyị na-eme njakịrị ka anyị na-ama ndị akakpụ bụ ndị ini isi ha na-ebu ibu isi fa na-ebu ibu isi fa na-ebu ibu aka ha atịnwụ ọba tọntọ maka gịnị o nwere ife oyibo na-akpọ thyroid gland nya bụ ihe na-adịrọ n'arụ ha mgbe a mụrụ ha etu chifa si mee gịnị ka efa nke a bụ ihe na-adịrọ mma n'arụ mmadụ metere mmadụ o ji bụrụ akpụda mana nshi ndị nshi o nwere ife mebiri ha n'arụ nọ agbụrụ ha ka ọ bụ etu chi ha si mee gịnị kee ha na ha na-eto nnukwu elu ọbụnwa bụ ndị bụ ụzọ bịa n'ala Igbo nwa ala Igbo gba gburugburu ọ ndị nshi bụ ụzọ bịa ebe na ije n'ala Igbo niile ndị nshi bụ fọnwa bụ ndị ụzọ bụ ụzọ mee omenala mee dibịa ya mere na omenala Igbo ada akpụrụ onye nshi alụ ị na-amụta ada akpụrụ gịnị ada akpụrụ onye nshi alụ ọ nwa nshi bụ alụ fọnwa ma alụ ntọ na ana fọnwa bụ ndị aka akwụ ọ bụ na ị ya aghọta ife ihe na-aga ọjị na-asị na ọnụ aka nshi bụ ọnụ nna ya fa you are referring to ndị gboo ndị bụ ndị aka nshi na ọfọ nwafụrụ aka ose bụ ihe ojii fafụrụ Chukwu aka okwu wite anya fa na-abụ ọ na Chukwu gbalụ ndụ etu ya esi mee ka aka odi ibu aja ana ka e wee wepụ aka ọbara dị n'ala ọ na-aghọta ife na-ekwu nkụzi emelụ izu gara aga anyị na-akụziri ndị be anyị ife dị iche na aja ana na ana ịmara ife dị iche maka na omenala Igbo ife niile dị na omenala Igbo nwere oke na gịnị na nwunye ọkwa nnekwu na-akpụ ebe a oke na gịnị na nne enwere ife megide n'ụwa nwaanyị eteta ụla sị na n'ọdị ime ma mmadụ atụrụ ya ime kịta ka nna ajụ mana agụrụ ya n'akwụkwọ nsọ mụmụ nke zọbụrụ ụwa wee dabara unu ekwuzikwa n'ike onwe ndị ụka anyị n'ebe a mụmụ nke zọbụrụ ụwa wee dabudo unu ya takwanụ mmanwụ
ọ wee tụrụ ime n'ike nke mgbe ewekwe n'iwe nna gị ka nna ajụ ịnata be gị nwunye gị sị gị na ọ dị ime ịnọrọ ọnwa na-esi n'ilo nata ịnọtara n'ụlọ ọ bụrụ na nwunye gị dị ime ọnwa na-atọ ọ sị gị nna anyị na ọ gwara m ọma ose bụrụ ụwa bịa dakpo m kedu ihe ihe egwu ọ ga-alarube nna ya mba ihe ọ zara m ejuru m afọ nna biko ịnọrọ ọnwa na-esi n'ilo wee nata ọ bụ na nwunye gị ọmalịcha nwunye gị rapụrụ n'ụlọ dị ime ọnwa na-atọ ọ sị gị nna anyị ogwu ikpere na ana na ọ kwanụ mụọma nke ose buru ụwa bịa tụọ ya ime gịnị ka ihe egwu ofu ihe ahụ kwa ọ ga-ana ihe ọ sara m ejuru m afọ ka ihe ọ na-akwa nnụ ka njikwa okenye ọzọ nna m ijele ọlụ ka nsị na ijele ọlụ n'elu Igbo ibe dịka ijele ọlụ na Igbo ukwu maọbụ ijele ọlụ na Nando nke m wee na ọnwa na-esi na Nando na-ata afụ na-agba mbọ ka ọ dịrị ndị be gị mma i wee nataluo ụlọ nwunye gị wee bụ ikpere na nna anyị na-agbakọta ka ọ bịa makọ nna anyị oburu afọ etu a nna anyị iwere anya okenye na-enye ọ n'ubi m ka mmadụ kọrọ ibe enwe ọ sị nna ya ewezila iwe na ọmụọmụ ose buru ụwa bịara ọnwa atọ gara aga wee dakpo m kedu ibe ya agwa ya maka mụọma abụ ọ ga-ejekwu ụmụ ose nwe ahụ ka ya jee ibe nji ajụ ajụjụ nwa ịghọtara ibe nji ajụ ajụjụ nwa olukwe na nke anyị amala ife ya na pụrụ mụọma aha ka mụ ya na mụọma mee gịnị bitọpụzi ya mba ahụchu ya ojuru m afọ ajụkwuo mmadụ na-abụ nna ewe n'iwu ijele ọrụ oyibo n'ọlụ nnọọ na Nando na-alụ ọrụ ọnwa na-esi wee nata ịnata ọmalịcha nwunye gị rapụrụ n'ụlọ si gị nna anyị enekwe n'anya n'afọ ime a were okwukwe kwelụ na ọmụọma ose buru watụrụ m ime ọma ibe ya abụ nke a na-eti isi mmet ASADU I refer to human being or to nwunye gị ka nna ajụ nwunye m. ibe ji ogoro n'ijele ọrụ ọnwa na-esi O nwere okwu na-akpata okwu ya ka m na-ekwu. mba ihe asadiwo m wee gọzie m Maka na o nwere ya ijitere nọọsụ jiba ahụ ya oge nwere ejiwe. ihe iji jụba gị ahụ na achọ m ka mmalụ na ọ bụ na ije olu oyibo ọnwa na-esi nata nwunye gị wee bụ na ọ dị ime ọnwa na-atọ kedu ibe ya ọ sị gị na ọmụọma ose bụ ụwa tụrụ ya ime nwa ihe ekwetekwa n'eziokwu ka m na-agwa gị dịka onye Igbo Number one bụ na human being na mọma human being na mọma ejiri akọ ordinary human being dị ka anyị nwa. Mama na oke mọma ada atụba human being n'ime mama ga-eje atụ ya n'ime. oke Mana ọ bụrụ na ya ka chukwu dị ya nke a bụ nke aka nụkarị m nghọta. ngwa gekwanụ ntị na okwu agba ịbụọ ka jidekwa igwe okwu ịma na ama m na ị na-atụrụ ya maka amụsọ ọ bụrụ maka vegetable. amakwa m nọ gị na-etizi m okwu n'ọnụ Ọ bụ maka ọ bụrụ bụ na ọla atago m ọ bụrụ maka vegetable ka nkọma gị na ọ bụgo like that. Na onye ha anyị na ya bụgo. mgbe ewekwe n'iwu jidekwa igwe okwu Okay. ọ bụ ịmụtago nwa nwaanyị olugo 18 years oke obere oge oyi olugo 18 years anyị abịakwa nwa mmanya mbọsị ọ ya anụ di mana nwa gị nwaanyị dị 18 years ka ị jidere akwụkwọ na UNN Nsụkka nwa gị anata Nsụkka ebe ijidere akwụkwọ ka ọ gụọ medicine ọ sị gị nna m na afọ ime m nwa
ọ bụghị mana m bụ nwa agbọghọ na-amara nwoke ezi ya ọ sị gị na mama ose buru ụwa bịa na-atụ m wee tụ ndị m ime nwa kedu ife ije gasị ya Are you referring to Virgin Maria? okwu ma ọ sara ọmụ ya I'm not about Virgin Maria, man. I can go on Virgin Maria. I'm not a human being like us. All different from our human being. And lineage here is different from other people. Okay. Ya ka ndị nwa gị nwaanyị o nwere ihe na-eme na mmụta ka anyị bịa ajụ ka ndụ ya si ya adaghị nwaanyị ọ bụ ịghọtara ajụ m ajụ m ọgbagọrọ agbagọ Other human being like us. You should let us know the monster of the question. ngwa kedu ka ọ ya adị I'm not human being. I'm not like oh yeah, man, the monster no is why I yes, man, no man go okay. I don't like a tashu. Oh, where's the monster? It got the Bible that side. What are they? Oh, machine. Same monster. Wow. Dian. Nero. Well, still at the supper. We are. Okay. Still a pillow. We are not yet. Okay. No monster. Yeah, but no one allowed that. That's what I'm going to be. Odoroganya na Joseph bụ die si adịga larụgodu na ya wọtagodiri maizi. Odoroganya na Joseph bụ die si ya n'ihe edoghị anya before na according to Bible maọbụ Holy Spirit wee jekwubeze Joseph wee kasibeze obi ọrịa atịgosi ọrịa atịrị gị wee jụzie gị ọ bụ na ije ọrụ oyibo lọta ma nwunye gị nọdụ like that kedu ihe ị ga-agwa ya Joseph for the answer go your mother. Man go just chara. Na ma ko sorry ya che one na ro. Che warning. Ife anyị chere ha o nwere onye anyị na ya na-ese okwu ọmụmụ ka anyị bịara ịmụ nna m ebe ọ bụ na ọmụọma bịakwaghị ekwere ngwanụ kedu mmọnwụ unu na-eti n'obodo a kpọrọ m ofu afa mmọnwụ enwe n'obodo a ngwa nne gị nwaanyị jere akwụkwọ na UNN na-adị ime Oriọkpa wee gbalụbe chan wee kuo gị aha wee sị gị na ọmụọma si n'aka ndị ichie bụ Oriọkpa tọrọ nwa gị ime ndị gị ka ị ga-agwa ya ị ghọtara ajụ m ọkwa ọ chọrọ ka mmụọma bịa mmụọma ewelugolo Oriọkpa bịa ọsịsị Oriọkpa ya jee iru ebe o mee gịnị onye o ruru na nke ọ mara ihe Oriọkpa jee iru ebe chere azụ nna ọmaga mmụọma dị adị n'obi onye ọbụla si m si na ya nna m o nwere ihe ya amụta taa mgbe o nwere iwe biko geenụ ntị na ụjụ a kedu ife dị iche kerụkwa ka ọ zakwuo nke a ka o wee nalụ mike ofu ahụjụ a sị m unu n'ọmụmụ ka anyị bịara ịmụ ịma na nkụzi na-atọ ụtọ ajụọ asaa kedu ife dị iche na Fada Christmas na Oriọkpa ife dị iche na Fada Christmas na Oriọkpa Fada Christmas na-eme ebere ụmụntakịrị Oriọkpa na-eti eti ndị marịta Oriọkpa dị violence Fada abụọ bụ mmọnwụ ka fa bụrụ mmọnwụ ha abụghị mmọnwụ Fada Christmas abụghị mmọnwụ because o kpuchiri ihu mana Oriọkpa kpuchiri ihu ewekwe n'iwe Fada Christmas o kpuchiri ihu ka o kpuchiri ihu ka anyị bụkwanụ n'eziokwu Fada Christmas is not ekpuchi iru ụmụnne m agwa ịbụ na nkata a na-akpọ onwe ya kedu ife dị iche na Oriọkpa na Fada Christmas ihe dị iche na Fada Christmas bụ ọ na-eme ebele mana Oriọkpa na-apị ịtarị ikpegbugo ịgagezie ntị na o nwere ihe ya amụta nọla ana kọọ na aka
ngwa gị anụ ntị ụmụnne m ị mara ife anyị na-esi ọnwụ ka anyị mee ana m achọ igosi unu ihe dị be anyị etu anyị si welie na etu anyị si weli ihe dị be onye ọcha ghọtara okwu m etu anyị fụrụ m nwa nna m mụ na gị Chineke gazie anyị na anyị ejepụkwa ejepụ n'ụwa mgbọ ife a bụ ekpere nna akpere onye ọbụla ka Chineke gozikena anyị ka anyị nwee ụmụ anyị jepụla ejepụ ọ nata na-agwa gị eziokwu ka ị were anya gị na-eme gịnị nna m ewe n'iwe ndị ọcha ahụ anyị na-ejebe ha anyị bibe ha ọmaga amaghị ebe ụka na ha mere gịnị amaghị ebe ụka chelụkwa aghọtara m ihe ị na-akọ ọ bụrụkwa ma wetara anyị ụka ewetara ụka ma ha na-eji ụka ị nọ n'ife ọ na-ekwu mụ na ọ ga-akpara akpa anyị eje n'obodo dị iche iche mmanụ na ọ bụrụ etu esi gwa anyị ya ka ha si eme die soro okwu m eso n'omume m wee jụọ sị gị kedu ife dị iche na Oriọkpa na nna anyị Krismas kedu ife dị iche kedu ife dị iche o nwere ofu mmọnwụ a ka ọ bụ so ofu ife dị iche na ofu bụ mmọnwụ ndị ọcha ofu bụ mmọnwụ ndị gịnị ndị Afrịka onye isi ojii si mba na Oriọkpa bụ nke ndị Nsụkka ASADU adịghị mma mana nke n'ibu ọcha biribiri mmọnwụ ọcha biribiri nke nwaanyị ọcha na-esi mmemme dị mma kedu ife anyị mụtara n'okwu a mmadụ ime gịnị ịjụ ọnwụ ya mmadụ ịjụ ọnwụ ya nna m ọ ghọtafịa n'okwu m ana m achọ igosi gị ife ndị a mere anyị maka na etu ị dị nye bụrụ m ife alụ etu ị dị mụ nwa ikwuru gị maka na ịnọ ọnọdụ dịka nna n'ebe nnọ ịnọ ọnọdụ dịka nna n'ebe nnọ ịnọ ọnọdụ dịka nna n'ebe nnọ i wee tacha afọ n'ụwa kacha see nke na-emụtalụ m si mba na nke bụ nna m bụzi ihe lụrụ gịnị alụ ibe anyị ọma aga ịma na onye ala si na ọ na-ekwu okwu ọzọ a na-eme gịnị unu ewe n'iwe na ebe a ka ala nke m na-ayị m ọ bụrụ ndị ụka sị na-ala ozi ọma biko tupu anyị malitekwa gaba n'iru na ndị be anyị si na ọnụ ọma kpụrụ ọkpụrụkpọ dịka ọkpọ ọsụkwụ o nwere ibe anyị gbara ọtọ ọ dị nnọọ ka mmadụ ije n'ụlọ ụka ebuitecha blessed sacrament elu ma ọ na-alụrụ oriri sọnde ahụ zuru oke so na ya ebuitekwa blessed sacrament nke ndị Igbo bụ ọjị ka anyị nọrụkwa n'ala ka anyị nara oriri ya ibe anyị ka anyị taa na ọjị daalụ na ụmụnne m anyị kọrọ na ya aka na-ewe n'iwe ka anyị na-eme ya n'ọkụ n'ọkụ ịma na ọ da-afịa ruchi eji ojigwe ọ da-afịa arụ chi eji ya mere m ji na-achọ mbịa nke ọbụla anyị ga-emetenwu ka anyị wee nabakwa na-asị hei
na mbọsị maazị dibịa sikwa Nnamdị bịa lekwenụ nkata anyị kpaa dịka ụmụnne onwe nke anyị jeka so ana m ekenye ndị okenye niile n'ebe a ana m asọpụrụ unu ndị nne m ama n'omenala ndị Igbo na-ege ntị itinye uche onwe ife ihe amụta n'okwu a. O nwere ife na-enye ọṅụ ka mmadụ inwe mmetụta ime ezi ihe. O nwere ife na-eme ọṅụ ka mmadụ inwe mmetụta ime ezi ihe. Ndị oyibo ya asị gị remorse. Iji maatụ ana m aga ije kịta zụọ gị ọkpa, ana m aga ije zụọ gị ọkpa na-amara ama, mana ozugbo ozugbo nna azụ gị ọkpa sị gị nna m akpachakwa ọnụ m anya. Ndo ada anọ ya, mana onye ahịa a na-asịrọ ndo obi na-asụgbu ya. Eziokwu ka asị o ji igwe etu ịdị kịta ị na-agba igwe daa ebe a chibe ọkpa anyị dakapụ n'amụ ofu onye nọ n'ime ebe a adị 99 na-achị ọchị. Ofu onye mepee ọnụ sị gị nwanne m ndo. Kedu onye obi gị ya adị mma n'ebe ọ nọ? Onye tịrị ọchị ka onye si gị ndo. Ọ bụ onye asịrị m ndo. Ya gosiri na ndo ada anọ ya, mana onye ọya a na-asịrọ ndo obi ya ada akwen, obi na-anị ya mmiri. Kedu ibe njikọwa ibe nwa mmemme anyị bịara ime tata? O nwere ife nyere m obi ọṅụ ka mkpanye na mmasị ime ya. Asị gịnị? O nwere ife nyere m obi ọṅụ ka mkpanye na mmasị na agụ nke ime obi ime ka anyị na-elota gịnị ndị mmụọ. Mana oke n'ọlụ anyị bụ ọkwa ọkọkọba mmadụ ojekwuru mmadụ. Menụ ndị Igbo ji na-asị igbu amarọ. Ngwa jụzie m ajụ, kedu mgbe ndị ichie, kedu mgbe ndị Igbo ji elote ndị nwụrụ anwụ? Jụọ m ya dịka ajụ. Jụkwa m ọzọ. Asị gị kedu mgbe gịnị ndị Igbo kedu mgbe ndị Igbo ji elota ndị nwụrụ anwụ? Ndị mmụọ bụ ndị nna anyị na ndị nne anyị, ndị nne na nna anyị nọchago n'ụwa mee gịnị? Baa na ana mmụọ. Dịka omenala Igbo dị, ndị Igbo si gị na ị nwere ana na-abụ nna m deme ana ndị dị ndụ na ana ndị mee gịnị? Ndị nwụrụ anwụ. Ọ bụ na n'okwu Igbo asị gị na ị bi n'ijite na mbọ. Ị na-ahụ ka mmadụ na-asị na ndị abagokwa n'ijite. Ọ bụ na n'Igbo a na ndị amego gịnị? Abatago n'ijite. The worst thing ihe eme gị dịka okenye n'ala Igbo bụ ịnọcha n'ụwa ka nka zee ma ịbaro n'ijite. Ị ya bụ ndị nwụrụ anwụ na-aga ije. Ọ bụ na ịbaro n'ijite, ọ ndị a bụ ị na-anụ akwụ obinye ojenye dịka ana Yoruba ruo ebe a nụọ nwaanyị mụọ nwa, mana omego gịnị? Ọnwụgo anwụ. Ya mere na anyị na-enyi mmadụ anyị sị ka mkpụrụ obi ya zuru ike na ebe na ndokwa. Ịma ebe bụ ndokwa? Ndokwa bụ obodo dị na Delta steeti. Mgbazi ihe ekwu ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, ndị ndokwa nwetaghị. Ajụọ ọ na-ezu ike na Nsụkka ASADU. Ịma na njakịrị ka ya nwere ihe a, mana ndokwa bụ obodo mmadụ, mana ndokwa na-akọwa bụ n'ijite. Ịma na okwu Igbo na-enwe mmebele na-abụ. Ofu okwu Igbo nwere ike inwe ife ọ pụtara ugboro ịbụọ ma ịtọ. Iji maatụ, nsị gị atụ, ịma atụ. Fulgansikwu ya na ọ bụ na oyibo ọ bụrụ for example atụ ịma. Mgbe sị gị na onye a nwere ọnụ atụ, ọ bụrụ si example ka m na-ekwu na ọnụ atụ bụ ọnụ na-ele ife na mmadụ sị gị na ị ya abụ imecha eme gịnị fụ asị gị gba akwụkwọ nsọ na onye a nwere ọnụ atụ. Ọnụ atụ ka dibịa ji wee kọọ ofeke. Ọkwa na eziokwu
so ihe njiri aka ọkịta ofu okwu n'Igbo nwere ike inwe ife na-abọ ọpụta abịa n'oyibo akpọọ ya homonyms and homophone maka ndị iti ibe. Kedu ibe m na-akọwa? Ibe m na-akọwa bụ n'okwu anyị na-ekwu na ndokwa nwere mmebelu na-abọ. Nke izi ọpụta bụ na ndokwa bụ obodo mmadụ na Delta steeti. Nke ibi ọpụta na ndokwa bụ okwu ọzọ ndị Igbo ji ekwu na mmadụ abago n'ebe n'ijide. Odogo anya kịta, odogo anya. So biko mọsị ya eje ụlọ ọnwụ ọbụna onye gị na onye ndokwa so a sịkwana ya ka mkpụrụ obi ezu ike na ndokwa ọ ya adụghị onye azụ ike na Nsụkka ASADU ga-eme ọ na-edokwa anya isi mma n'anwa bụ okenye nọ na nkọkwa gị bụ diọkpara ngwuru nwa nọ n'ime. Kedu afa nna mụtara anyị ngwuru maka nna ekwu nna m lụga? Aha nna mụrụ m bụ Ugwokeja Boniface Omeke. Ngwa okenye a ada anọ saa efere ebe nwata nọ nyekene ka nta anya afọ. Kedu afa nna mụrụ ka mma bụ obodo Igbo bụrụ gị isi batrị ya? Kedu afa nna mụrụ gị? Afa nna m bụ Ugwokeja Omeke. Ịbụ na obodo Oyibo a na uche ya ka dị ya maka onwe ndị ya bụ ejetere obodo Oyibo a uche ya mee gịnị efelu ị na-ajụ ya onye ọ bụ ọ na-asị gị ya amen ya amen. Ekene dịrị Chineke Nsụkka ASADU na ịbụbara ya amen. Kedu afa nna mụtalụ nna gị? Nna mụtara nna m bụ Ezemeja Omeke. Kugonu na aka na ọ dịrọ fele. Ị maala afa nna mụtalụ nna gị? Nke bụ nga amaghị. Na-egekwe ntị olubero gị nọ bụ okenye olubero gị mgbe na-egekwe ntị na ọ wee ebe anyị amụta kịta. Jesu ụmụazụ one ka Jesu nwere ụmụazụ one ka Jesu nwere dịka esi anyị n'akwụkwọ nsọ. How many disciples ka Jesu nwere? 12. Ọ sị na one mana njọ eketa ọ nwere ike ịgụcha ha ncha niile maka na nke a kụziri anyị na gịnị katikizim. Ịmana ebe ntị okwu eje ịma na njakịrị ka anyị na-ama na anyị na-akụzi ihe eji m okwu eje ka anyị si rapụ nke anyị na-amụ nke onye ọzọ bulie n'isi nye ka anyị ji esi ọnwụ ka anyị ghara ime dịka esi wee wee mee anyị ka anyị kụzie elu maka na onye ewute ma etu a mama nọ na mama ma nna m dị ndụ nne mụtalụ nna m dị ndụ nne mụtalụ nna m infat nne mụtalụ nna m edebere aka ọ nwụrụ ife gburie bụ nwa ya nwoke nwụrụ n'iru ya obi mgbawa gburie maka ndị be anyị na-eme gị na-anọte aka ndị be anyị na-eri isi nka na-eme ịghọtara okwu nwa ngwa egwu nne mụtalụ nna m dị ndụ kịta nnaluo afịa bụ anatobu nwa ekwuo nnaluo kịta anatobu kacha zee nne agọzi ọfọ ọ anatobu mmadụ asị m na m kpọrọ afa ndị nwụrụ anwụ mana etu a nnọ kịta nnaluo ụlọ kịta agụụ na-agụ m ọbụna onwere onye nọ n'ụlọ o jem anatobu bụ na ọnịa mma afụlili ndị mmemme gịnị mma eri ọkwa n'ezie etu amama anọ kịta ụmụ galala ọnụ ịmala afọ ị na-ata ịmalụ mbọ ị na-agba ka ime ka ụmụaka gị ghara ịyọ nri dịka nwoke ịmala etu isi eshishi dịka nwaanyị ịmala etu isi akwa nka ịmala ife bụ ịkwa nka ị na-amaneji o weta obele ị na-amaneji ọtụtụ ndị nne na-ebe a di na-anụ ha n'ọzọ ha na-eshishi na-azụ ụmụaka sukile ụmụaka ha topụta bụrụ mmadụ ejezie na katikizim agwa ha na ndị nne ha niile ndị nna ha ochie niile bụ gịnị ihe lụrụ alụ ọmaga ọ dịga ikete nke hey ụmụnne m ihe nchekwa ihe a ọ kwanụ maka ya ka anyị ji bịa tata ngwa nwoke ọcha isi na onye mụrụ gị? Ugwokeja Omeke bụ onye mụrụ m. Ọ bụghị ejọ mmadụ.
afọ talụ zụọ gị ọ na ịma họ Amara m. Afụfụ tara wee zụọ m. ngozie iwere afịa gosi si na ndụ eji m afọ ugo ka omeja gozie onwe m imere alụ Emedego m arụ. anyị na-aghọta okwu onye mụrụ nna gị Mụrụ nna m bụ Ezemeja Omeke. o mere alụ O medego arụ. iwere afịa gosie m imere alụ Emedego m arụ. isi m gawa nwa m na ọ ya adịrị gị na mma n'afọ nna nna m o mere alụ Ọ bụrụ ikwuru alụ ekwuru m arụ. kedu ka isi gba nkịta onye ọbịa gwadụ na nke gị adịrọ nsọ Ọ ihe a kụziri anyị. ọ na-aghọta ebe okwu a na-aga 1 to 17 wee gwuolu gị 42 generations Jesus Christ na-egekwa ntị o n'ime 42 generations o nwere afọ ịtọ akpọrọ ebe a na-agbawa m obi ka nke ọrụ gị akọ Matthew chapter 1 from verse 1 to 17 verse 3 kpọrọ ya afọ ofu nna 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 Jizọs dịka esi ya n'akwụkwọ n'afọ onye a bụ Juda ọ bụrụ na gị anyị nwere ọdụm ọgwa anyị na-abịa n'ụlọ ụka ka ntaziara gị mmanwụ maka Juda Genesis 38 dee ya dị n'ala Igbo Juda tụrụ nwunye nwa ya ime Ọ arụ. mmadụ ịtụ nwunye nwa ya ime wee ezigbo ihe n'ala Igbo ka nke ọrụ ka o si mee na Genesis 38 akọrọ ya akụkọ na nwa Juda nụtara nwaanyị diọkpara ya nwụọ osote diọkpara kuchie nwaanyị a osote diọkpara mee gịnị nwụọ Juda sị nwa nwụọ ya bụ nwa m nụọ ya ọnwụrụ nwa m nke bụ nụọ ya ọnwụrụ ofu nwa m nwoke nwefọrọ afọ ligolukwanụ nwa enu ibe na-eso nwaanyị esogbukwanụ nwa m gị bụ nwaanyị ọ dị gị enwere ibe na-eso ịnọ n'otu achọrọzi m ka nwa ịmanya na-agwazi ya n'uto na omenala ọma nsị ya na m amanye gị nwa gị ọzọ maka na-alụ ka ọ bụ ikwu ya ịmanya ọ gwara nwa ahụ ngwa nwee ndidi ka o tee itekwuo n'ọka peka ka o tee itekwuo wee kuchie gị ọgba ndị Nsụkka na-ekuchi mmadụ ọ wee si oke diọkpara ahụgo osote diọkpara ahụ ife a na-akọrọ gị edere ya na Genesis 38 diọkpara ahụgo osote diọkpara je kuchie osote diọkpara mee gịnị nwụọ amụta akwa nwa diọkpara mụtara nwa osote diọkpara mụtara nwa egwu wee tụwa Juda ọ sị nwa nwa atụghị nha na-egbu mmadụ atụghị nha egbuo na diọkpara m bụ osote diọkpara iti ga-egbu ụtọ nke ịtọ megodi ndidi mana awụọ ka ọ wụọ ya mgbe onwe ndidi ka o mee gịnị ka o too itekwuo ị na-amụta ụka Juda na-awọ ya ya nwaanyị na-ene anya ya oge na-agbada ana ọ na-ewute nke nwaanyị maka na obodo aja ife wee bịa iji ego nọ ka ọ mụọ nwa mana o nwere ihe na-ewe diọkpara na-ewe nwoke na ezinụlọ ya Juda wee sogide ma ihe nwatakịrị nwaanyị mere o wee jekpuchie iri ya dịka Baịbụl si kọwara ya etu esi agba akwụna gboo akwụna ya ekpuchi iri ya na-afụ iri ya dịka esi kọwara ya Genesis 38 nwatakịrị nwaanyị a wee jekpuchie iri ya nọlụ n'ụzọ ebe a na-afụ akwụna nna anyị bụ Juda ịmana o nwere mgbe onye ụgụrụ ya bụ okugide nye m mkpara gị ka nye m mkpara gị nwoke were mkparị ya ọ na-anya onwere na-abịa ka nwoke mee gịnị ndị okenye nwanne ekweghị ama so nna anyị Juda onye ụgụrụ tụgide nna anyị Juda sị ka o jepụ ije ọ marọ na onye ọ na-ejekpuru bụ nwunye gịnị nwa ya na-ege ntị onwe ihe ya mụta n'aka olu ebe nwunye nwa ya nọ nwunye nwa ya zochie ọ sị ya nekwa ife dị n'akwụkwọ nsọ ọ jụọ ya agbọghọ ego ole ka m ma akwụ ka m chere gị taa ọ sị ya nọ naanị ofu obere ewu ka ị ga-enye m ọ sị ya na ife nwa jikwe n'anụ n'ọnụnụ na nsị ka njegbutaba ewu nwa utu ya adọbikwenụ m nyekenu m ya kịta o wesi oke nsogbu adịrọ nye m akwa ikpo n'olu nye m mkpọrọ gị ka ọ bụrụ ya ka m ji dịka ife iji biri ụgwọ ịnasịa kpụtasịalụ m ewu ịbịa eme gịnị nyekwa gị gịnị mkpọrọ
ị na-aghọta aka m na-akọ Genesis 38 ebere nwoke o ji n'ọnụ ọnụ nwere ife ọ na-eche ọchịta akwa mkpokwasị chinye were mkpọ tinye ya nye m ata enye Juda ata Juda tụọ nwunye ya ime ọ mara Juda bute echi kpụrụzie ewu ni maka na ị mara ndị gboo na-edebe okwu ọnụ ha kpụrụ ewu ma bịazie n'ụlọ ebe akwụna nọ ka ọ nwejezie akwụna ewu ọfụrọzi akwụna Juda bụ aka n'isi tụwa ndị na-ebe a ịmara onwe ka oke esi abịa onwe ka oke ọnọkọta oke abịa sị ka ọ nwere akwụna na nna ebe a na-ekwu dị ihe ekwu nọ ọsị ama nwa ọkwa ọsị ama na nya jikwa nwanyị na-ekwu nya ahụ nwere onye nsị na ebe a sị nna anyị na ya ma akwụ ihe na sị ya jikwa agwakwa na mmadụ na mbịa Juda were anya ifere mee gịnị na ụmụnna na-ajụ ya etu anyị ma kịta na ị nwere mkpọ ọnwa anyị mapụ ụmụnna gị amalụgo na ị nwere mkpọ anatazi nwanyị ka ọma aga kezi mkpọ esi na agụ chụgidere n'ezi dọgbuo oge dọrọ ma mkpọ n'ijelu n'ime ịkpa agụ chụgidere mee gịnị dọrọ ma mkpọ ịwetara ịnatazi nwanyị ka ọma aga kezi mkpọ esi na agụ chụgidere n'ezi dọgbuo oge dọrọ ma mkpọ n'ijelu n'ime ịkpa agụ chụgidere mee gịnị dọrọ ma mkpọ ịwetara ibe na ka ọ na Juda na-agọ ebe mkpụ ya mee gịnị na oke agụ chụgidere ya ka ọ dọgbuo ya Juda ịgwara anyị na-ata ka ị jere iweta o wee megide afọ ime nwatakịrị wee bube ọ bụ anụ n'ala Igbo na ụbọchị buru gboo nwata nwaanyị ịdị ime na-amara onye mere gịnị tụrụ ya ime so ibe ejisi ka akpụta nwatakịrị ya gbuo abụrụ na ọdị ime nọ ada amụ nwa na-enwero nna n'ala Igbo ime nkwa gosi anyị onye bụ nna ya ajakwụta ndị ọgbụ ya tụọrọ ego obeme gị omee ego ma mmadụ amụna gịnị ime nkwa efu na akpụ ebe a ime mkpuke ime ọkwa Igbo na-asụ gịnị n'olu n'olu ewetị kedu nke nwatakịrị ya nọ ọkwa di ya anwụgo osete di ya anwụgo a na-anụbeghị edi nke ịtọ kedu onye tụrụ ya gịnị ime sịbụ otu ya na-ama ka e were okwute mee gịnị tugbuo ya ozugbo ụzọ abịa gwa nna anyị Juda nwunye nwa ga-adị ime ọsịsị bụ otu ya ka e were okwute tugbuo ya ebe a akpụtakwa nwatakịrị na-eji n'ama ka a tugbuo ya nwatakịrị si biko chee ka m kwuo ofu okwu unu egbu na m ka m kwuo gịnị ofu okwu wee nye mikrofon etu esi nye nna anyị taa wee jụọ ya onye tụrụ gị ime ọ sị na onye tụrụ ya ime na o ji signboard onye a na o ji ID card onye a na o ji paspọtụ onye a na ọ chịta ID card onye a anyị arịa ndụ asị ya na ichepụtara ID card onye a ịwụta ihe njin ekwu ID card ichepụtara ID card onye a ime gị ịdị ndụ nwa agbọghọ were amagide ego nye ụlọ arụ na-afụzi ụkwụ nwa agbọghọ sọrọ gara baa n'ime ụlọ jee n'elu jee na ụlọ akanye ya chịta mkpọrọ Juda chịta akwa pụta n'iru ama maka na onye ọbụla ụbọchị buru gboo mkpọ ga na-ede ya abalị maka na nna gị na-enye gị ịghọta ọchịta mkpọrọ ya n'elu onye ọbụla tipu mkpu uhe alụo awejụọ Juda ọkwa isi na agụ chụgidere gị ka ọ dọgbuo gị nna ya Juda si nna Juda wee tiwapụ mkpu si unu egbu na nwa na ọ bụrụ ya mere alụ nọ m nwa bụ Juda mee gịnị mere alụ n'ihi gịnị na o torugo ka anụnye dị ọzọ bụ nwa m nke ịtọ na-asọ ka ọ ghara idina ya ọnwụkwa n'ọnya mgbe njime ya ana m amarọ n'ọnya ọ bụ onye emi ntụrụ ime mụma mee na ịmara umeme ọkwa alụ bụ alụ ọkwa alụ bụ alụ kedu ibe njikọba ụka Juda n'ihi na-ekwu mkpu ọdụm ebo Juda mere alụ dịka omenala Igbo si mee gịnị dị mana anyị ka na-akpa afọ ya dịka onye dị nsọ na Baịbụl ịghọtaga ebe aka niile na-eje nna gị mụrụ gị nna gị mụrụ gị fatụrụ nwunye nwa gị ime o nweghị nna amụta n'okwu a nna gị o mere alụ ịtụ nwunye nwa ya ime nna gị o mere alụ ịtụ nwunye nwa ya ime ọ bụ na ọ ya ekwe gị ịkpọ Juda dịka onye dị nsọ ka ezi ife mee na ịma mkpọ nna gị na nna gị dịka ndị dị nsọ iji akpọ ha ị ga-akpọ ha kpọọ ndị kwe ma ọ bụrụ ndị
o nwere ife amụta n'aka na agbụrụ Jizọs anyị enwetago ofu onye mere alụ ngwa ka anyị gabakwa n'ihu ịgbarata na verse 6 Matthew chapter 1 verse 6 o nwekwara onye ọzọ akpọrọ afọ ebe a bụ nne ochie Jizọs ị maara afọ ya Rehab ọ bụ na ịgụ Baịbụl na Joshua na Judges Joshua actually o nwere mgbe ụmụ Israel zipụ Joshua na Caleb ka a jee n'anya ka Jericho dị ka a wee bịakwa mgburi Jericho ka o mee gịnị ka ọ daa ị maara ashawo n'ihi na-anụ kpọbatara Joshua na Caleb ka a ghara igbu ha n'obodo afọ ashawo a bụ Rehab a bụ nne ochie Jizọs ị ma ihe njikọba aka nna ochie Jizọs bụ Juda mere alụ nne ochie bụ Jizọs bụ Rehab gbara akwụna nne gị gbara akwụna ka ezi ife o mere ihe eji ghara ịpụ di ya ị na-aghọta ebe okwu a si apụta ngwa ịgbalata na verse 9 o nwere onye ọzọ akpọrọ ya verse 6 to 9 akpọrọ ya afa David nna ochie Jizọs David ofu onye bụ eze wee pụta n'elu ụlọ nepụ anya fụ ebe nwunye mmadụ na-asa arụ jụọ ndị okenye ibie kedu onye nwe nwunye a sị na anụ ọhịa a na-akpọ Rehab na o so na ndị agha na-anụrụ anyị ọgụ ọ sị kpọrọ dị anụ ọhịa jee n'iru ọgụ ka ọgụ gbuo ya akpọrọ Uria jee n'iru ọgụ mee gịnị gbuo ya okuchie gịnị nwunye ya o mere mma ọrụ alụ ka ọ bụ kedu ife njikọba akụ a na agbụrụ Jizọs anyị enwetago mmadụ na-atọ dịka omenala Igbo si dị mere alụ ma naanị ya obi deela anyị ya n'akwụkwọ dịka ndị dị gịnị nsọ wee jụọ gị enwere onye ya akpọ na agbụrụ gị bụ alụ ị na-aghọta ebe okwu m na-aga onwere onye ya akpọ na agbụrụ anyị mere alụ kedu ife ọfa mmelụ na ya ama ngụ ha dịka ndị dị nsọ ọ bụzi ife nji bịa Nsụkka ASADU ọ bụrụ ịghọtara nkụzi m kụọrọ m aka ife ndị na-ekọwa ife a bụ etu ị nọ ama m afụfụ ị na-ata azụ ụmụaka ama m afụfụ ị na-ata azụ ụmụaka ama m afụ ị na-ata zụgide ụmụaka ara etu a i wee kacha zee ụmụaka gị wee si na imere alụ mana Juda dị nsọ imere alụ mana David dị nsọ imere alụ mana Rehab dị nsọ m wee jụọ gị ifugo na ndị anyị na-eche na ha dị nsọ adịrọ nsọ ifugo na ndị anyị na-eche na ha adịrọ nsọ n'ọfọ ma ọ bụ ndị dị nsọ n'ike na ebube kedu ife m ji agwa gị okwu a nna m oji igwe site taa gaba ka anyị mee ka ndị Igbo malụ na o nwere ife ndị buru anyị ụzọ melụ na ya ma ngụpụta ha dịka ndị dị nsọ ajụọ gị nna ha si na ọchị gị na-ekpe ekpere iru ka onye Igbo na-asị Chineke Abraham Isaac na Jacob mana nsị Chineke nke nna m bụ onye dịkasị gbuo nke Uchechukwu Chineke wepụ ọnụ ọkpụ na ndụ nke ọjị akọ ị na-awụta nnekwu mmadụ asị m na nna akpa afa ndị beela alụsị afa ndị nwụrụ anwụ mana ndị nke a mee gịnị aṅụbere aṅụ onye mere anyị ha onye mere anyị ife akpụ atụ osi n'ọnụ wee nwụọ nna agwa gị eziokwu nye ekechiri ọnụ nwere kedu ife anyị eme ka ụdị ụbụrụ ebunyela anyị ka anyị bụ ya pụ ife niile anyị mere onwe anyị maka na mgbe na-adịrị anya anyị nwapụkwa n'ọnwa si ya aka nka zee ụmụaka anyị tara afọ wee so akpọ anyị na anyị lụrụ alụ si asị gbakwa etu ihe dị kịta ịtagide afọ mmiri na-asa agụ na-asa ịma ihe ị na-echichi ka ịfụ na agụ agụrụ ndị be gị ị kacha zee fasị na ede na ịlụrụ alụ nọ ihe nna nna gị metara na ọbịa ka ị na-emeta kịta maka ọ da-afịa arụfa kwube ife ndị gboo metere na nna m Omeke kedu ihe ọ meta mana agụsigolu nke Juda meta nke David meta nke Rehab meta ọ bụghị nụcha gị ya kezi onye dị nsọ ife nji na-akọwa ife a bụ na o nwere ebe ndị ụka si wee kpaa anyị ọra n'isi abịa n'isi anyị mee gịnị kpala ọra tee n'isi anyị ife na-enwe m iwe na ọra a n'ogiri ya dịrọ n'ime ya niile anọzi efere eji enye ha nri bụ gịnị ife a ngwa na anya na ọnwa ife ya amụta o ji igwe bịa butere m oche nwedebe
dịka onye nze lee ka ndị mmụọ si eri nri n'omenala Igbo. Anyị chọọ inye ndị nna nna anyị nri, kedu afa nna gị anyị na-elota tata? Ugokeje Omeke. Anyị chọọ inye Ugokeje Omeke ndị anyị weta ojurisi ofu ọfụfụ ọ chara n'iru n'elu efere ebe sikata ya na-anaka ya atọgbọ nke a na ana, weta nke ịbụọ tọgbọ na ana, weta nke ịtọ tọgbọ na ana, weta nke ịnọ tọgbọ na ana. Eke, Oye, Afọ, Nkwọ. Nye m nzu. Oke, bịa nọla ana. Bute m ọchị nke a. Ya bịa nọ na nke ma. Ya nọ na nke ma. Nọlụ na-etu atụ nọ. Bute m ọchị nke a ebe a. Onye na-esekwa o. Ka agbụrụ na-abịa abịa were ya mụta ife. Ọ nọla ana. O jide nzu n'aka. Ngwa tuo nna gị afa. Tubi afa a na-etu ya mgbe ọ dị. Enachi. Akpa. Oke nwa. Gbakwa afa nna nna ya. Ezemaja Omeke. Tubi afa. Ezemaja Omeke. Tubi afa. Nwoke ọcha. Tubi afa. Nwoke ogologo. Tubi afa. Nwoke ogologo. Ị maara afa nna mụtalụ nna ya? Ugoke Omeke ọchịrị ọzụwa. Tubi afa. Ọchịrị ọzụwa. Tubi afa. Ọchịrị ọzụwa. Tubi afa. Okenna. Ị maara afa nna ya? Ka mma break. Ị maara afa nne mụtalụ nna gị? Yes. Kedu afọ ya? Na-ere ezugwu. Tubi afa. Na-ere ezugwu. Tubi afa. Mama m. Ka ị na-etu afa were mkpịsị mbọ na-agbalịsi izu na-atọgbọ. Na-ere ezugwu. Mama anyị nnukwu. Mama anyị nnukwu. Ị maara afa nne mụtalụ nna gị? Je ka ị gbara afa ife a. Ị maara afa nwunye onye mụtalụ nna gị? Ngwa kwụsie bido n'isi kịta ịkpọ nna gị, ịkpọ nna gị, ịkpọ nna gị, ịkpọ ndị nwaanyị ilota, ịkpọghasịa izuzugbe onye akpọrọ ya kpọọ ibie. Ịghọta ihe mkpu kịta? Ngwa, are you ready? Let's go. Nna m bụ Omeke, Ugokeje Omeke. Tundi akpa. Oke nwa. Na mụ na-akpọ gị. Enachi. Anumekigi. Kumben. Anumekigi. Kunde. Anumekigi. Kunde. Ezemaja Omeke. Golu arụ anyị ụwa. Golu arụ m ụwa. Nna ala m ụwa. Kunde. Oke nwoke. Nwoke ogologo. Bịaba. Ezigbo mmadụ. Bịaba. Onye ọgaranya. Bịaba. Ị na-eje mba alata. Bịaba. Fọmụ Morimo n'Orimiri Ọnịcha. Ị nwere ụgbọ mmiri ole ma ole. Ịbụ Okenna. Ịbụ Okenna. Ugoke Omeke. Ọchịrị ọzụwa. Ọchịrị ọzụwa. Ana m asị gị ibijanụ nta ha anyị mere unu invite kunu bịa ka anyị celebrate unu. Kpọrọ ndị ọzọ te nna gị te nna gị bịagide na anyị dị proud of you. Anyị na-ekele unu na-ere ezugwu ka atị ukwu mma Okenne gozigere anyị Chinobi bịa nara ekele yọmụyọ na anyị na-akpụ n'oge nta kunu bịa soro anyị yọgide anyị na-celebrate unu. Ndị nwaanyị anyị na-ekele na-ere ezugwu bịa na unu bịagide o unu bịagide o unu bịa nyere izuzugbe onye akpọrọ izugbe onye akpọrọ kpọrọ ndị bekee bịagide n'ọbịa ụyọ bụ anyị nọ anyị na-celebrate unu. Kụwa na aka n'ọtụrụ fele aka dabara ife a ka a na-akpọ ive ndụ na alọ mmụọ. Kedu ife bụ ive ndụ? Egbu aka anụ na ụmụnna. Kedu ife a na-enye onye bukarịsị okenye? O nwere ife a na-enye. Kedu ife unu na-akpọ ife anụ nyere ya? Aka onyeisi. Aka gịnị? Aka onyeisi. Igbo na-eme gịnị? Okwefuru onye isi anyị na-ekwu abịa ọzọ. Aka onyeisi. Ọ chọrọ onyeisi. Ife ndị be asị ka efe enye ndụ. Ife ndụ. Ife eji nye abụrụ na onye etigbu unu. Ma ọ bụrụ ya were ịtarị bịa bụ unu. Na onye na-agụdo okenye, onye fụrụ okenye Afụnachukwu. Onye ji enyi ya gba okenye amego gịnị? Afụnachukwu. Kedu ibu na-enye na bụ obi anụ? Ọgwụ obi anụ ka ị na-enye dịka aka onye isi. Tinye n'ọnụ ka ị na-enye dịka gịnị? Aka onye isi.
ya ka anyị na-eme ha ndị nke a bụ ndị isi na-anọzi fanọzi n'aka akwụ fabụgo ndị aka akwụ fanọzi n'ijite ka anyị na-akpọ ha si ya dịko agbanyere na ịnọrị ya kịta mana anyị mana mmụọ gị na-eche ngwuru a ka anyị tọrọ ya gịnị nzu nya ya pịa ka ọ mee gịnị na anyị na-evi ndụ anyị na-enye ya aka onye isi tata ya ka a na-akpọ ịlọ mmụọ ya bụ omume anyị na-eme ịghọtara ị na-akọwa na mgbe ị na-akọwa ka ntị mụta nọ nna nna gị nọrọ gị ụwa ịma na onye nọrọ gị ụwa bụ onye Igbo mgbe ị na-eyiri awọla iwe kọwa na onye a na-ekwu ife a bụ ezigbo mmadụ o nwere ife ịmụtara anyị mee tata nye ka anyị na-akpọ afa bịakwa na ebe unu nọ mgbe e nwere iwe ụmụnne m o nwere ife lụrụ alụ anyị mere ebe a ụmụnne m ndị nne o nwere ife lụrụ alụ anyị mere ebe a ọ bụ na ị maka nna gị si agba egwu na ngwuru a isi be ngwa iwe etukiri gba ịfụ ka nna gị si agba egwu ya na nna ya na ndị okenye ndị nne ndị nwunye ha niile ịfụ ka ha si eru ya dị na ngwuru a n'obi aṅụrị na ụmụaka m lotalụ m ọ bụsị ya mana ịma na njisi unu n'obi mmetụta ịgụ agụụ ka ndị ichie ji agọzi mmadụ mana ikwu amarọ mbọsị arọ na-abịa abịa na n'ife nnekwu arọ na-abịa abịa mbọsị ọzọ anyị ga-eme ihe a anyị ga na-eme ya n'ọnwa Nọvemba sị m why sị m why jụọ m maka gịnị maka na omenala Igbo ife ndị Igbo na-akpọ ọnwa nke ịsaa bụ ọnwa alọ mmụọ na ihe na-ekwu ife ndị Igbo ji akpọ ọnwa nke ịsaa alọ mmụọ bụ n'ọnụ ọnwa nke ịsaa ka ndị mmụọ niile nagolu na ijite ji apụta ịnalụ nri. Are you getting my point? N'ọnwa nke ịsaa ka ndị okenye anyị niile nagolu mmụọ ji apụta ma ndị nwoke na ndị nwaanyị ji agbagote n'elu ụwa ka a mee gịnị ka a nalụ nri. Ọ na-atụ onye bịasịa obodo na obi etu ọba ngwuru adịgịda kedu ebe ọgbaja unu dị kedu ebe obi unu dị ọ bịasa ọ nọ n'ebe a obodo na-ajụ ụmụaka m onye lutakwa m ịghọta ya ka anyị na-egosi deje nna m so ihe na-akọwa na ọ bụghị eji ihe dịka anyị bụ ndị ha na-eje ụka echezodịghị m nna m mechezoro gị na nna m mechezoro gị nna mụrụ nna nna m akọgọnụ maka ha and akụkọ ha dịrị gị bad akụkọ ha dị good and I continue thank them because my lineage is something to be boast of. I am boastful of them. I can boast of them. I can say na ha bụ ezigbo ndị nna ekelere m eze dibịa abịa m nye anyị nkụzi biko unu nye ndị niile bịara ebe anyị ebe na ihe oriri ihe ọṅụṅụ na-aṅụrị ka anyị nọ ka a na-eme na ihe ba na-eme ebe ma ndị mmụọ na-aṅụrị nke ha na ka anyị nyetofu ihe anyị bụ ụmụ Umu Omeke nye ihe anyị wetara ihe ka ha gaba n'iru ka anyị bụ mmadụ na-enwekwa aṅụrị nke anyị ndewo. Hallelujah.
Ladies and gentlemen, international. I know believe for you for the number. I know the number 2 for pound. Nobody got it around you. You know the number to know. What's up? I said nobody got it around you. Não, Dona, né? Como tá, criança? I get Jim Babatan. I use Jim quite as of the mother. I'm a half an hour to make one. They were mine with the girl running out. Each way goes in a Chineke, Nando. Each way goes in a Nuna Bambo, the Shad. I am your Chineke, I am Kiluna, Moraye. I have Nana Maya and I had to cook up them. I can't hang on my mind. I just put manual. You know where to win. I am legend. Aye, I'm not going to too much. I'm not going too much. I'm a move. I got what a quarter would cost. When you make the line, you put up a remake on no Daniel. Okay, I'll let down it. I look and I have them as no minute. That's not the home and I have my get the light dance to New Year. Must go down to Uruguay and see. Oh, yeah, it's better when I'm
anyị si na-aga na-ayọ echeta unu akwa niile unu chetara anyị unu chetara aka ekpe anyị chetara arụsike anyị chetegide ụmụ ụmụ unu hafere chetara na agbụrụ unu soro ndị eluigwe megide na anyị ka ụzọ anyị ga-eghegide ọ bụrụ na anyị dị ofu afọ ọzọ anyị dịrị akụkọ ọma ka a ga na-anụ n'ihe eze na-emenụ nna mbọ na-omeke onye ụyọ onye egbe onye egwuregwu nwoke nwoke ezigbo nwoke kpọkọta ndị nsọ niile ndị nna gị ha unu bịarigide n'anya oriri oru n'aha ndị eluigwe na ndị ala. akọwa nwe nna m ekenekwa ndị a na-akọwa ya okwe gị ghọta sinsi anyị bịara ebe a tata nwunye onye anyị si asị ọkụ gbaba nwoke onye anyị kpere ọkụ gbaba tata anyị etigofa ya tata ife niile anyị na-eme tata bụ n'obi nwanne ịghọta m nghọta gị ọbalụ m ọbalụ gị ife omenala Igbo ji tọgbuo onwe ya bụ ọ na-akụziri ka ịdị n'otu ọ na-akụziri gị ịdị n'otu. Tu comprends français? On peut opérer? C'est bien. Ah, très bien. Comprends français? Très bien. On demande le prix pour la vie il m'a donné. Olo ibe ego mmadụ ife. Ebe nwa na kana achụgharị ego. Asụ agafe na amụta. Mgbe eji m a na-asụ bụ kịtịkpa n'ụwa mgbe eji megide mmadụ wee na-ajụ m, do you understand Chinese? Nsi ya a bit. Ọ na-eme anya. Dịchọ na nwa nwachi arụ. Ndị Igbo na-agba mbọ. Ya ka nji na-esi ọnwụ ka anyị mee ka omenala anyị dịgwa enu ọzọ. Anyị na-agba mbọ ka ọ na-amịta mkpụrụ. Ndị nne m ama. Ndị nne m ama. Ife nji na-ekwu okwu a bụ mee ka ụmụaka anyị na-eto. Ka m nweta ozi ọma m n'ebe ụmụ agbọghọ nọ. Ịfụrụ ụmụ agbọghọ anyị niile na ụmụ okorobịa anyị niile. N'aka anyị ka ọ dị ime ka ụwa dịrị ha mfe. Mụ na mmadụ na-ekwu okwu nsị ya na ife niile fịalụ m arụ n'ụwa ama m fịanata ụmụ m arụ. Ọ sị m kedu ife m ji kwuo ife a? Nsị ya na mmụọ m maazị dibịa si ya na ife niile fịalụ m arụ n'ụwa aja afịara ụmụ m arụ. Maka na mụ ji gboo mebelu bụ ife niile anyị emelụba. Iji maatụ, ị mara ibe a na-akpọ alụ? Alụ. Kedu ibe Nsụkka na-akpọ placenta? Alọ. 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 Biko ndị okenye, ka ihe na-akpọ ya? Elọ. Ịma na abịa n'Igbo Nsụkka na e bụ a. Ya mere unu ada asị mmadụ arụ adịkwaghị. Nọ. Eshu. Enu Igbo ya asị gị ashụ. Unu nwa na-ekwu eshu. Eshi adịkwa gị. Isi a na eshi dịga ikete nke. Ọ bee. So, biko ofu ayo ka mma ayụ bifo mbaba n'ozi ọma. Biko achụko m ese. Welukwu anya mfo na ndị Nsụkka ASADU na-enwe ezigbo nwaanyị. Asị gịnị? Na m achụko ese na achọba ebe a ka enwetakwa ezigbo nwaanyị n'ala Igbo. N'ọdị na Nsụkka ASADU ideka alụmọnụ. Ọkwa dị gedegede. Wee sị m ajị ọnụ ndị okenye. Anyị nwa ji nwaanyị na-abụ alụọ ya mema anyị nnukwu okwu na Nsụkka ASADU. Na-aba alụ. Mbọsị ole ka o ji mara alụ. Ndị kwenye na-ese m na-aba alụ. Ada m nwaanyị si na-aba alụ. Nna nna gị ọnụrụ ọnụ ya. Ọ ga-asịrị amaka na-agị ọzọ.
bụ mmụ iri ndị nwaanyị nọ na nsọ dịka onye nze dịka onye ọzọ kedu ibu na-eke n'ọnwa nze na ọzọ nze na ọzọ anyị nwere ojioko anyị nwere ọzọ ngwa ọ nwere ntị ọka ịmụta kedu ife dị iche na ozioko na ọzọ dịka obodo aha obodo na-akpọ echichi a na-echi bụ ozioko ndị ndị Nsụkka na-eme etumafa na-egekwe ntị ọ nwere ejiri ekwu ya o nwere ihe na-eme n'ala Igbo kịta ndị mmadụ na-amarọ ọ bụrụ ndị mere etumafa bụ ndị nze na ọzọ onwe ihe na-amụta ihe na-ekwu o nwere ndị mere etumafa chee na ha bụ ndị nze na ọzọ ị na-amụta ihe na-ekwu kịta mmadụ abịa nke a ya bụ eme anata na Disemba igwe akpọpụta ndị a na-eyilo tie ya echichi si ya na a na-eju chief ịbụrọkwa onye nze na ọzọ ọ bụ nke na-echi n'ụlọ ụka ịbụrọkwa onye nze na ọzọ ndị ụka na-ege ntị ọ bụ na ọ bụrụ ka ime ka omenala dị elu adị m anụ onye ọbụla ịtọ ọ bụ na ọ bụrụ na duto na omenala anyị na-achọsi ka o fuo anyị pụtazi ebe ọ na anyị na-anụ ịtọ ka anyị wee kụziere ndị mmadụ na echiche ndị Igbo ka ọ bụ mma bụ maazị dibịa mmiri na-akwụ mmọnwụ ma adị m anụ onye ọbụla ịtọ mma akọwara gị ọtụtụ ndị bụ etumafa ka famelụ chief abụrụ ọzọ chief abụrụ nze chief abụrụ echichi maka na n'ala Igbo ịkpatasi ego like etu ọmụna gị dị kịta ikolobịa ka anyị bụ kịta ụbọchị bụrụ gboo ụdị ego ọsọ gị kpata ọ bụ na ndị bụ unu nwere aja afa ma ọ bụ na ngụwa nwere aja afa ama nchi gị nze ma ọ bụ ọzọ wee si okwu ọ dị kịta ọ ka dị ka ị ghara inwe ihe egwu si gị na ọ ka dị na bụ unu anyị ma na-eji ije akụwa n'anya ifu ihe mkpu kịta si na ọka dị etu a na bụ unu maka anyị ma na-echepụ echepụ afụwa n'anya ihe afụ onye ori ama ama ogbu mmadụ ama ịmago nya onye megidela alụ megide alụ abịa na Disemba ọ sị gị na ọ na-eme ichi ọzọ ọ bụrụ ndị Jezi ọ sị gị asahụ na like asahụ a na-ekwu na ọ na-eme ichi ọzọ sịfa inwegideziela ọkụ mee invite sị gị na mmadụ abịa ọsọ gị kwụọ billions adị m abịa na mmadụ eje ebe ọ bụ abụ m jeche aja ana ekpebe m ikpe and I will explain. Ada echi mmadụ ọzọ maka na o nwere ego mmadụ ada abụ nze maka na o nwere ego ibe eji echi mmadụ nze ma ọ bụ ọzọ bụ na ị nwere ntụpọ dịka omenala Igbo si dị iburu aka alụ nye mere na tupu mmadụ echi ọzọ ọ jee n'aja ana saa ibi tụnye ewu kpụọ alụ ọkwa na eziokwu kịtazi onye si egwu o si nata ọ sị na ọ na-echi ọzọ imegide ịkpọgide mmadụ tọsịa kpata ego sugudo oru sucha ori kpata ego iwere ego isonye igwe na-amarozi eziokwu ọfụgo n'ego ọwọrị ọbịa bụrụ okwu nke na-emezi kịta na igwe na-achọtakwụzi mmadụ na bịa dechie alụ na-eme mana anyị etibe mkpu etu anyị si etigbu anyị tigbu alụ ụmụnne m mgbe anyị na-etolite ọkwụrụ ma ihe a na-ekwu okenye ọnọzụ ya ọkwụmụta ihe na-amụta mana kịta ndị Igbo si gị na ife ọjọọ gba afọ anyị ewelugo alụ mele omenala onye si ebe o si ịma ike mbute a ego mbute a na ife mebiri be anyị ego mbute emebiga anyị Igbo ego ọkụ ka m karịsịa ekwentị ụmụnne m ọgaranya anyị ga-abịa mana ọma mbịa n'ọkụ maka na aka aja o nwere ọgaranya ka onye ji aka ya atata afọ ibe ọ na-eri etinye n'anya onye lụ ụfọdụ dị ka ya alụ mana aka niile ọra aka niile arara ka o mebere onye ata
abụrụ na ọ ya emelụ m tata o nwere ike nke m ya eme echi mana nwayọọ anyị bụ ebe a ibe ji abụ bịa na okeshọn nkwucha okwu ngwacha ndị okenye enwe nke nna arịsa abụrụ ndị ọgbọ m akwụbụrụ etu anyị nọ kịta o nwere etu esi abụ mmadụ na-ama mbụcha ịghọta okwu m na ịma na pressure dị too much na social media onye pụta ọ na-afrọntụ ọtụtụ n'ime ndị ala bụ eke uke na-enwere $1 na ịghọta ka ayọta wee koo ọ na-aghọta okwu etu unu si bido ka anyị ncha si bido ka nke ọrụ ga-akọ o nwere ụlọ alụrụ na mkpọ mgbe m na-eto isi m a na-awụrọ kọnkriti na ya o iche na m bụ nwa ọgaranya amụrụ m n'afụfụ ịma blọkụ a na-apaki ana m asa afụ mesin na-atọ ị na-ede n'alụ depe one laborer ndị ntorobịa ọgbọ m ka m na-agwa okwu a na anyị ji abụrụ gị ọgbọ kwụwọta okwu nna I'm talking to ndị mụ na ha dị mma adụ m ọdụ o nwere ụlọ a na-alụ kọnkriti n'ime ya isi ma agba m ọkpa n'aja anọ na-agwa gị okwu a ntụwasị a na Nsukka ekwana ka nna o nwere ụlọ a na-awụ kọnkriti isi ma na-awụrọ mana ọ nwere ife m gwara onwe m ka ọnwụ egburo ji eji chụọ aja ọkụ egburo ji eji chụọ aja o ji efuliri gịnị omume m na-ebu kọnkriti a anọ m ebe a na-agọrọ onwe m ọkụ isi ya Chineke gbanweelụ m ọnọdụ welu m gbanwee ọnọdụ ezinụlọ m ekwekwana ka ndị ka ọnụ akọrọ m lote m n'oge mkpa tụgharịalụ m ọnọdụ zitelụ m inye aka m na-ata ọnụ simenti m na-aga ọkụ n'ime obi m ama m n'ọnwa mgbe nta n'ọma mmegịnị ife ji na-ekwu okwu a maka ego ọkụ egbugo ọtụtụ ndị mma agwụfeleta unu dị ị na-agbasi mbọ ike ọ bụ na ị na-agba mbọ ka ị na-ebe ebe ọrụ mbọ ka ị dị ịgba mana dignity labor kọra na wee abụ nwoke ọ ya akenye m obi ọmụ mgbe m na-agwa gị ya at the end of the day enye m 900 mgbe m na-agwa gị ya 900 ka na-akwụ lebora ana m ebido n'ụtụtụ paaki gide blọkụ ka m wee saa abụọ mesị 900 dị mpe mgbe akwụwa 900 ị ga-agbagotego alụ m lebora 500 naira ndị okenye aka anyị ka ọ bụkwa anyị gụrụ ọnwa tụọ aga ọrụ ụmụaka ọfọ nna m na n'ife nnekwu ọnwa tụọ tata m 17 abi nwanne echi ọnwa ọfụ echi ka ọnwa ya atụ mana ọnwa ya egosi ọnwa ya nwanne echi ọnwa ọfụ ya atụ nke ara ya nke ọnwa nke anyị nọ n'ime ọnwa mbụ dịka omenala Igbo si dị ọrụ gị dịka okenye bụ ịpụta ịfụ ọnwa iwelu nzu pụta ọ bụrụ mmiri ka iji n'aka bụrụ ọmanya ịtụbalụ ndị ichie spat na-ekwe ụmụaka m ịkpọbafa afọ ebe ọbụla fa nọ ekwekwana ka ife libidolu m libidofa ekwena ka ije siri m ike si elufe ike ego nyiri nna bụ nwa ya eme gịnị ya akpatie ọ na-anụ ife m na-ekwu ọkwa ifeletu unu nọ mmadụ akọ dị gị n'elu gị akọ kwanye gị na n'ụlọ aka ife ọsọ onye na-akọ na o nwere ọpdeti dị slow and steady si onye na mụ si ya na ọ bụrụ na emegide mụ nwa bụ mmadụ esolu nweta ife nweta n'ụwa na nwere onye ọya anya aka aja na-eme gịnị ọ bụ ifeletu unu nọ kịta o nwere ife mmadụ ya abụ n'ụwa anyị ma mbụ ekwe ife etu nnọcha bilonia ya eji mmanụ Nsukka nọcha ebe a mana the honest thing bụ na o nwerekwa onye ma mbosi Chukwu ji agọzi ọkụ ya oke na ọrụ gị dị ka okenye bụ ilotekwa gị na-asụrụ ha ọfọ nwa m onwe okwu m kwuru n'iwe n'isi gị
tata ka nna abụbọ ihe a maka na ọtụtụ mgbe ndị nne na-ejikwa iwu kwuo okwu ọjọọ n'isi ụmụazị. Ọkwa gị bụ nwa ị ya atarịrị ahụhụ ikwupụ okwu a mmadụ na ndị mmụọ mee gịnị n'ụlọ ya ebuli ya pụọ. Ndị nna na-aghọta okwu m, ndị nna na-aghọta okwu m, o nwere okwu ikwuru n'iwe were nwa na-echi ọnwa ya atụpụ ụbọchị ya iwere ọsọ ọjị na-asa ịkpọrọ n'ọnụ taa eno n'elu pụta na mbala ezibe gị kpọọ nwa gị nwoke kpọọ nwa gị nwaanyị si ya okwu niile m kwuru n'iwe n'isi gị ọ bụ na okwu si n'ọnụ ji gị pụta ife taanị ka m na-abụbọ ihe niile m nwụrụ n'ihe ọjọọ n'isi gị. Ana m agosisi gị tata site taa gaba n'iru eyi echi maka gị kpọọ m nna ọgaranya. Ị na-aghọta okwu m ise maka na ọtụtụ mgbe ndị nna anyị ejiri gị iwepụ anyị ọnụ. Ọ na-anụ ife m na-ekwu? Ọtụtụ mgbe nwa gị na-ekpere ekpere bụ nke iji aka gị jide mana ịmarụ okwu ikwuru na gịnị n'iwe. O jezie n'ụlọ ụka ụmụaka a na-amụ amụma amụ ma yọọ ya bịa na nne ya na-atị ya amosu. Ịghọtago dị ama na not knowing n'okwu nne ya kwuru n'iwe ka onye amụma na-amụ amụ aghọtarọ wee sị na nne ya na-atị ya gịnị amosu. O nwere ihe na-amụta. Anyị ejekwe Nsụka ọzọ, anyị ejekwekwa ọzọ ejiri maka gị nụta ụmụnne gị unu elie nne na-eme nwunye di nọmba ahụ nọ asị na-eji maka gị nụta nwaanyị na na-anị ya na nka na ndị nka na-ekwu maka nwa abịa nụrụkwa onye ọzọ mgbe unu na-etọghị n'ebe a ọnụ na-ememe nwunye di na-eme nwanne na-ebe unu jere ije di ịma mma isisi ụlọ maka na ị na-afụzi ụmụnne gị mana ọ bụ na agwa gị jọrọ njọ anyị anọkọtakwute mmadụ n'ebe ị nọ. Gịnị nke nwa bụkwa nwoke eme na omume ya eji si mmadụ ekwekwana ka ndị Nsụkka bịa nụrụ nwaanyị ọzọ ebe a. Ịma na ya na-agọ nwaanyị na-agọ nwoke isi na ebe ka a na-anya na ya na ndụ Chineke ekwekwala ka anyị nụọ mmadụ na ndị ọzọ maka na gịnị omume m ajọka onye a nwunye Chineke ekwela ka ndị be anyị nụọ nwaanyị na ndị ọzọ. Mana ọ bụ na omume m dị mma isi na onye ebe na-anụ ya onye Nsụkka ASADU isi na onye ebe na-anụ ya onye na ndo ọnwa onye na-abịa ya di ọjọọ ịbụ onye na ndo ịbụ onye Nsụkka maka gịnị omume onye nke mere eme ama akụkọ ka esi n'ebe ị nọ gosi afọ Chineke ka esi n'ebe ị nọ gosi afọ obodo gị ka esi n'ebe ị nọ bunye afọ ezinụlọ gị elu ya bụ ọfọ nna akọlọgọ taa na eke n'oye na afọ na nkwọ na-aba Chukwu na ọdịnala ọrụ m aka na ọ tọrọ fele. Ọ bụ Obeji na Umu Omeke na-ekwu ya na-eto ụbọchị igwe. Oji igwe bụ na St. John Crossing na ebido kpọwa m ya. O nwere eji kpọwa m ya bụ oji igwe mana mama nkọ ya bụ akọ tata maka na oge adịrọzi. Achọrọ m ka unu tuo ya bụ maazị dibịa tupu ebe a afọ otuto bụ ituo ya isi ya na-agbarụ ya biko unu nyere m aka tuo ya Ogbuefi Ife adịgo. Ogbuefi Ife adịgo. Akụkọ ọ kọrọ unu bụ akụkọ mere eme maka na ọ sịrị na ya ga-abụnatara ife wee nye ezinụlọ ya. N'ebe ọ bụla o mere discovery o ji research ọfụ na o nwere onye ụmụ na a na-eji obodo oyibo o nwere onye asịrị na ọ bụ ọgbakọta mbọ ọ gbafere ọsụmba na ya ga-abịa ife wee nyere ezinụlọ ya ya ga-abịa ife wee nyere agbụrụ ya ga-abịa ife wee nyere ndị niile na nke taa ọ bụ ife nyere Igbo niile ya bụ ọ bụ ituori Ogbuefi Ife adịgo ọtọ nụọ ya isi ihe ọ na o ji n'aka onye gị so ebidoro m iso ya bụ nwa amadi maazị dibịa ihe dịka ofu arọ na isii gara aga otebe aka mana otego nọ n'iru akwụkwọ mgbe bidoro sobe after m not sobe like that aga m sobe with our philosophical and critical analysis ka m mara ebe ọ ga-ada
maka na anyị enweghị ọtụtụ n'ime ha failgoro. Unu mara ma nke jere maka ọtụtụ na ọ bụ ego ya na-ekwu bụ ọdụ ma nke mere recently ma nke ọzọ ma nke ọzọ. Wee sogide wee fụ na ya ọnwụnwa amadi n'usoro ụzọ anyị soburu. Onye na-afụ ebe nwa bụ seminarian ya na wee jere seminary gụta ekwe ụfọdụ agụta na oyoyi jemete theology buru isi batrị ndị ụka. Ọ bụ sọsọ na oburu isi batrị na ọ chịrị waya ọtanetọ ya latara. Ọ gụchasị mba na nke zuru ma o nwere ihe ọzọ ya ka na-achọ ya afụ bụ ihe o wee jewe na nke ndị na-ekpe ala ya ka anyị eke ndị na-ekpe ala o wee sayere akwụ gụre koran gụre dịka ose kụchara ala kpọchara isi n'ala yoke ihu ya mgbe ekporokwa ya ọbara ya na-afụtacha mesa bụrụ na ọ hụtara isi ya o rute ụbọchị na tea koran tụta koran chapter 10 verse 94. Ọsọ ọ bụrụ na ịgụcha koran a ma o nwere ihe ịghọtara jee jụọ ndị m bunyere tora bụ baịbụl n'ọhịa ya agwa gị eziokwu. So na ya nọrịdo n'ebe dị oke ya bụ na ndị na-eji ụka ọsọ mba but na ya nọdụ ma ya adịkwa confused o wee pụta so mba ebe m na ya amarụgo nka na ya ejekwu nye ego nke ndị Judaism ebe ọ bụ na ụka shi na agụrụ ndị Juu bịa o wee gụgide Judaism gụcha ha ncha niile bụrụkwa ma rabai. Onye anyị na-afụ bụ rabai Tony Rabai onye nkụzi ya bụ oji sị gị na ya bụ oji nkụzi eme ọjị ịgba ya nkịtị ike anaghị agwa ya n'okwu okwu okwu na otu nwa n'echi na-aghọta n'ọgụ bụ onye na-ege ege bụ ike ya agwụ ebe eziokwu na ahụrụ m mgbe ọ na-ekwu okwu na ike agwụ m n'ugwu na-ege ege mana ọ dịrị na ikwu tiri nwa n'echi na-aghọta ọ gụchasị rabai ọsọ mba n'ihe zuru ezu oge ọ nọzụ na nke n'ụka wee batazi wee gụtazi bụ Job 8 verse 8 to 10 wee sị nne ọ bụrụ na ị dị confused gị jee jụọ nna gị ochie ha ihe ha mere n'ọha ya agwa gị eziokwu maka na ị bụ nwatakịrị ụnyaahụ n'oge ị mara jee jụọ ha ka a si eme omume gị na Chukwu gị wee dị na mma. For you are of yesterday and you know nothing. Ya bụ na ọ bụ ụzọ nna m ochie bụ ihe ka mma. Kedu ezi ụzọ nna m ochie kedu ihe ha mere? Nna ha ochie gọrọ ma ha gọrọ arụsị like a na-agụ arụsị anyị jedego ụka wee sị oke ya jego na ịgụ arụsị wee marụ ka o si adị o wee ruo ebe ahụ o wee chịrị ya bụ ọfọ yali egba asa na irutego n'ebe a bọs stọp onye ogbuefi Igbo adịgo onye ogbuefi Igbo adịgo o wee sị ha ọ bụrụ na ọ bụ unu nwa ziri m ozu nwa unu meenụ ka ife chi n'ebe m nọ chebata n'ezinụlọ m chi n'ebe m nọ chebata na obodo m chi n'ebe m nọ chebata n'ala Igbo niile n'ụbọchị nke nta. He has traveled more than 8 different countries. Nke m dịta nwụrụ amara m nwere ka ọ karịgo ọ gago Malaysia ọ gago South Africa UK ọ sị na anyị bụ ndị UK na anyị na-achọ ya okwu anyị na-ayọ ya sị bịa UK ọ na-asị na anyị na-achọ ya okwu. In fact o nwere nkụzi ngegide ọ dị si na ọ bụrụ na egburori ofu ewu na ọma nkwu ihe mere na ada akpọrọ ndị Nsukka arụ ndị nọ na the common sense ngwa ka anyị egolebe ewu ka anyị tịa imesa akọwa mana o mechiziri o nwere egburu ya bụ ewu
So nke a bụ akụkọ na-eso okwu na-eso okwu akụkọ. Anaghị akpụrụ ndị Nsukka arụ. Anaghị akpụrụ ndị Nsukka arụ. Ọ bụ okwu ya m na-ekwu. Ọ mechere okwu m olu. Ọ bụ n'okwu olu. O nwere ihe kpatara ijikwa. Ịghọtago? Na Nsukka anaghị agụ ọgwụ ego ya bụ ọgwụ. Anyị jigidere agụ ọgwụ ego. Ọ bụ ịna-ege na-amụta. So, ọ wee bụrụ ma ya na Chukwu okike abịama chizu na ya bụ ebe nwa nwoke wee mee ka m ghọta na omenala Igbo ezigbote omenala ya bụ ezigbote ihe. Mụ na ọmụ je seminarị agụtago m ọnụ m mgbe m nọ seminarị na o nwego ndị ya sị na mgbe ejọ mmadụ ma m na abụghị egwu seminarian. Ịbịa na NEET, ana m adụ NEET, abụrụ m sanitarian. Look at my junior ones that day. Anọ n'azụ. Esi ha bunyere ihe eji bịara ebe a bụ na mgbe m seminarian I did them well. Oge ka a na-asụ shọshọ. Nna m anọ ebe a bụ nna ofu onye. Ọ mụbụ na-enye ego jide nwa ya ma ọ bịa seminarị ileta nwaanyị. Ọ bụ na m anaghị emedo onye nye m ego jide nwa ya. So na ahụma m na mụ na onwe m na Chukwu chọrọ isi n'aka m jee gụị ezinụlọ Boniface Omeke ọkụ. Meka ọ ga-ere m ya bụ ọkụ, a sịrị m ọkụ a ga-ere nwata anaghị ere enu. Ma ya bụ ọkụ na mụ nabata ya bụ ọkụ ka o shiri adị ofu ihe m na-regret today. Ọ bụ ka ọ wee dị mma bụ na nna m anọdụ ndụ. Ọ nọghọrọ ndụ taa, ọ bụ na anọghọdụ ndụ taa. Ọ sị na ọ ga na-ahụ biya every day, biya ga-adịbe ya. Ọ sị na ọ ga na-egwu ewu every week, a ga na-egwu ewu every week. Ọ sị na every year na aka irote nna nna ya na ọ bụ eshu, a yapali eshu, patuo ya. Ị na-aghọta? Ma m gwara ha 3 ahụ eto gara aga ibidoro ihe a, na-asịrị ha ọ bụ na anyị goro egbele n'ahụ ọzọ na anyị gbugogo uri m ọkụkọ. Ide na anyị goro ya bụ egbele ọ na anyị goro ebule. Ma ụbọchị ahụ mụara nwa gbuo ebule n'ahụ ọzọ enweghị ike ịsị na ego adịghị na alachime nọ egbele na ọ bụ ebule hụ. Ị na-aghọta? So ụbọchị na ọbụla na-egbu m na ma be n'ụmarị nọ ga m na ma ba na-egbu ya tidobe. So anyị gụrụ ebule last year, anyị gụkwara ebule this year. Next year, ndị ji akata ya efu. Anyị ga-epiri ya okwu ya bụ ọkụ. Anyị ga na-ekele mmadụ niile bịara abịa n'ụzọ pụrụ iche. O nwere ndị mụ ya-akpọpụta aha ha na-aghọta maka na ha bụ ndị ịma na ọ na-abụ asị na enwe ewu na-ata egbara. Ewu na-ata egbara nwaanyị na-ele na ya n'ọnụ. O nwere ndị m ka kwutere ya ha na nna m doro na mma. Last year ihe a chọrọ ikwu kịta abụọ o nwere ebe ọ na-ewute m nwere ebe ọ dị m ụtọ n'obi. Ị na-aghọta? Ebe ọ dị m ụtọ n'obi na a sịtara ibu ezigbo mmadụ na o nwere ya asị na ibu ezigbo mmadụ. Ị na-aghọta? Na Tinubu adịghị eme afụma tudo o nwere ndị nsị na Tinubu na-eme ọya. So last year o nwere ndị m soro na anyị ga-asọpụrụ ha like na ha na nna m dịchara oyi na ha bụ ndị oyi nna m ka anyị mee invite ka ha bịa mgba m ego na envelopu dosi onye bịa sị were ego ha nye nge ma ọ laka ọnụ adosi ya bụ ego. Ị mara ka emechara mmemme na-esoso ofu onye bụ ebe arụ ya bụ ndị niile m dobe na envelopu ma ofu onye ahụ bụ nna m ukwu etukwara abịa a na-akpọ Louis N'Okumaneka. Louis is so everybody go no. Thank you. People will go back to Quran. There's a little card there, Makaru. Every job belongs to Donakuna. Mortgage your phone. Why is your phone?
ohe Nsukka ASADU dị ka arụmọ ụlọ Nsukka mkpụnanụ Nsukka ije na owere ji ala oke nguje ebe urunata ejike ekwensu anyị bụ Nsukka Central unu kpata n'ụmụ obodo Omeke ọsọ ndụ ogologo ndụ na-arụ isi ike onye na-ebe wetụa ọbịa obodo Omeke nwa akwụkwọ Chukwuda owere n'ebe mmadụ Chukwuda onye mkpụrụ mmadụ obodo Omeke hụma Chukwuda o buru moto ma mashin n'ọkụ wee ụzọ mmụnye adịghị eti eti n'ọnụ ụzọ nkụ Chukwuda gbado anya na obigo izi mgbe otuzo m na-adị ọgụ tata bụ 17 Maachị n'isi n'oge obodo UMU-AKASHI ohe Nsukka ASADU dị ka na-alụ nkwụ Nsukka Chukwuda gbado anya onye na-ahapụ n'ala ga-arị ya mebido tata bụ eke ndị na-aga adịghị eme ihe bụ eke ihe niile m na-eme n'isi bụ onye Omeke na mụtara bụ ọnụ mụtara na mụtara nne mụtara nne mụtara ọ bụ oge na afọ na ekwo ihe niile m na-eme cheta ndị mụrụ mụ ọ bụ oge afọ nkwọ anyị adịghị na-eke jebụ nwoke Nsukka mgbe ọ na-eyi ịlatara alata na-emekwela ihe so ncheta nna gị na ndị na-oge eke n'isi ga-eke na ọ bụ ọha Nsukka mgbe n'isi UMU-AKASHI ya bụ ụwa nọ m na-enye ego ezigbo enyi ka ejọ nwanne unu ga-enwe obi ebe a nwanne ka na-ara nwunye nwanne ọnụ ga-emeridi fọmali n'ịga na Naịjirịa n'ụka anyị nwere bụ CMS and Catholic and ụka anyị nwere kịta karịrị 300 Chineke bụ mgbe kpọkọta ndị nwunye gị n'ịga chido achido ma ị ga-aga n'uru n'ihu unu ga-eji obu onwe ya na-akpọ obu unu ga-eji ụlọ elige m obu ileghị ya nụ na-arụcha ebe a egwe ebebe ebe a niile ga-abụrụ elu obodo Omeke adịghị aka ọ na-enye nwa ogbenye aka ụfọdụ na-enye mmadụ aka andụ n'ụdụkwa etu ahụ bụrụ ma enye abụ mgbe onye ka anyị ga-eje gwa m na nwanne ya alata lee mmanya o wetara ọzọ wee ji elu m na ọ ga-abịa o wetara Enugu Chukwuka bụ ahụ ume unu amaghị ihe ọnụ na-arị kịta unu ga-etinye n'oge ezigbo ego Chukwu gozi egozi na ọ bụ ego ọbara akwado adịghị ego mmadụ ma ha adịghị ezu oshi n'ụmụ bọọlụ ọgaranya bido na mbụ na mbụ adịghị abụ ka ọ ga na-aga agado n'ihu bejọ nwaanyị n'ebe a na-abụ ọgwụ maka di Chineke ga-akpafu ego eji bụrụ oke na ogbuefu Chukwu gozie ego na okwu niile kwuru ebe a bụ eziokwu onye nwere ntị na-aghọta ihe ọ bụrụ ụbọchị ọba ha m bụrụ wii obodo Omeke ọ dị na palipere m mụta na m gbara ego ise ebe a agbara m ka anyị m ego ncheta edebịa ka mbọ bọna abagbo n'ụmụ n'uru ma ọla ma ụmụ anya hafụgo na mama hafụghị nke a ga-eme chile nke a ga-eme akwa na abụọ nke a ga-eme ahụ iri go n'ama ọ bụrụ na ike nkume na ọ bụrụ ike nke Chineke
mee Chukwu ha amụọ ndụ onye mmadụ nwa mụrụ gị uche unu nwere ike ịga be mgbu ndị yawo a na-amụ kịta ga-ama eme agụgụ wetu ọbụgo ma onye na-ekwu mana ezọba m nọ ndụ m ọzọ n'ime adogbo m Anambra Imo Abịa Calabar onwega akụkụ m agala ma ọ bụ n'ike nke m na ọ bụ n'ike nke Chineke ọ bụ na m jere akwụkwọ na ọnọdụ m agaghị etu a mgbe ụmụ ndị omu na-atọ m ma onye dubio obibo ntụfu a ewuru na ọnụ ụmụ dị m nwoke na-agbakwana na a na-ejodiri m mgbe m lebigara nwunye m ụkwụ bụ bịa mama gị mara letara mama ya adịghị ejepụchikwa ukwu mụ na-eburu 4 years ma amụta adịghị nwa ọnọbe na akịta mene eka na Chineke eka na-agbaji eka o kpọrọ m ụmụ etọ onye ọnwa na-anaghị ana ụmụ dikwu ebughịrịghị ịtọ ka eji chere nna anya ma ọ hụdụghị m nta kedu ka nwaanyị ji nọrọ be nna anya agba asawo onye ka m so jegodu na bụ ejedu m gbakpara odo nwa na n'ụmụja na Jenụwarị 7 arwa akakịta sọpraịz ga na agbalata njegbe ọ bụrụ na ha nụ ma enweghị ihe fada eziokwu jebụ mama tagbe ndosabo Chineke gozie gị kpọpụtara nwunye gị ebe a kpọpụtara gị ọfụma onye tụkọ ọgụ ọnwa na ị ga-azụ ọkpa na ebe mgbe Chineke ga-agba ya n'ugwu na ịzụ ọkpa ọ ga-adị n'oge oyi kpọpụtara nwunye gị ndị ome etisere ugwu onye nye ọha ndị ga-anyụ gị na ya na mkpụrụ wisoli ofuru okposi onye nye ndị na ọgbakọ bụkụ n'ụkara ọla be na ejiri ebe ugbo ebe ugbo onye wetara ebe a ka ọ ga-ewere ị ga-achụ m Igbo n'obodo oyibo ọ bụ ya asụsụ ofu onye zara anyị oku arọ gara aga asịrị unu bịa ka usoro anyị nwee m anwụrị bịa rie na nwụọ asịrị na wete anyị mechirite dobete ka enye ihe na nlakọ n'ụbara ọkara larị ma ha sị na ha abịakọghị ị na-aghọta ihe ewute na ụmụ m na ha eshi na ukwu nne m na ikwu nna m mana elu isi ha eshiterite na ikwu nne m go na-eshite n'ego na ma ọ bụ aka enyi mba m aka enyi nna m ị na-aghọta so onye abịa na-esi na nwanne ezigbo enyi mere gana ọrụ echi ụbọchị m abụla ihe anabata ya na ọ bụ na nke nta na-emekọgoghị ihe echi nga na-esoghị mana nhụma ahịa anụsị ha welkom mana ya na ya ọ bụ ka anyị ha nọrọ abụ onye ahụrụ tasị ụkwana na-echi onye ahụrụ tasị begona ụkwana na-echi ọ bụrụ na ịsachi aka ikpa gọ ga-apụta naira dịrị echi ya bụrụ 20 naira ihe nganasị onye ọbụla na ebe a akpọkọme ha n'ofu n'ofu n'ọbụ jos ka m rụtụchara aka ha nke gị ka o nwere ndị ọzọ bịachara abịa. I will not drop this mic without mentioning onye a bụ my second father. Ehe ya bụ Ifeanyi Odo. Mgbe m nna m nwụrụ injinia Ifeko brand ya bụ nwoke abaghị ọgaranya ụmụ ụlọ elu be nna ya si m ụmụ ọrụ ole ma ole this Mercedes saloon Mercedes a o so na ndị gbara na Nsukka mana ọnwa na-abịapụta nwoke ọ bịapụtere double pipe ọnwụnwa bịapụtere ọnyịkama nwoke mana ọ sị na ya darụkogo maka na nwoke debe ya lekwenụ ya nna ya bụ epịa nna ya bụ dibịa nna ya bụ ọkpara debe nna ya
mee ngozi ndị na-eso ọkpara na-esonye abụ nwoke nlakwurie m na-akpọ nga bụ dadi na-akpọ abụ nna anyị mbe ya bụ na abụ nlata nwe m ezumike enwere m ebe asị na ọ bụ dịka m nwe abịa ha mana nlata na echi adịghị eze m ka o chi eze m na-ebe ya ị na-aghọta so na m ekele ya bụ nwoke o so na ndị na-agba mbọ hụ na ezinụlọ anyị n'ihe batara mgbe ugwu na m na-abụ ojeko Dubai ọ bụ tụrụ his junior brother ka m ji nweta the connection na junior brother nọ na Dubai nsị ya na m nọ seminarị na eme ejekogo Dubai mana o nwere ụmụnne ya ejekọta Dubai ehe gbama mbọ site na enyemaka ya na ihe ndị ọzọ ụmụnne m jere Dubai na ha alatago ihe ka mkpa bụ na ihe ji ndụ ha wee lata anyị keleme Chukwu na isi ekemanụ ha eka Ifeanyị amasị gị ala na-eje mwepụta seminarị na ebe ewu m nọrọ kpobukpo m ụzọrọ site na Jizọs na-azarịrị m ekpere mgba ihe mere jupụta seminarị na Jizọs ọ bụ na ịpụta ya eza m ekpere ọgba m nkịtị ga na-akpọ ụtawa na palo nọrọ n'ime ụlọ ga na-asụ ekpere ka njin asụ ekpere ka njin egwu chaplet ka na-egwu arịbọ onye igwe ngeji ikpurukwu eje ije ihe ọhụrụ ka m jee chịta okwute n'iro ka m gara ije n'elu okwute maka na asị na isi Jizọs na-agba ọbara n'elu ogbe o nwere m ga-emedu gị nne chie na bifo m ga-ekuru ejete bifo asịrị m ama nkuru bifo m ga-emechi ihe m na-eme na-akpọ m from cathedral ojigwe bịa na bishọp so gị ngwa gị bịara o mana kechifuru reality done on me. Look at Matthias says that also when reality done on you. You marry na get no child issue of uzo. When say that's about the well. No buru na ofuzo guchite na diga one egu ye. We gbapu also. Jegede na other seminary the congregation hey kai baye. Aga m ndị rute ha na-asị m na egodo na amarịnị na abị nlarị ndị ebe asị na egodo na amarịnị na ebe a nsị ebe m na egodo na-asị na m abụkọ ụfọdụ ọzọ na m ala n'owu mbe nna m nlọta be nna m sị mma m lekwa enu gị ọ bụ na ọ bụ okwu asị ọmago sa mọmi agbara m bụ ike m ka echi mefere ha mee ọdụ m ka ya bụ ihe ga na-alụba na confuse ga-adị ma mee ajụ m chọrọ ịjụgo bụ ị chọrọ ka mụ chime fada ha by fire by force si chọrọ ka m jee akpata ego lete gị anya ọchịmọchị chichara ọchị sị m jee kpata ego lete m anya nsarị ikwucha sarị ịkachago kịta kịta ka ịkacharịrị ihe ya aka ka m jee kpatasị ya bụ ego lete gị anya usoro enyi m nwoke na Facebook m ga-agbachile sị m na nwere ma na-eme arụ ọrụ na kọpị na Akwa Ibom ma ọ bụ ibi ebe a na oyi ebe a na-ere mvuliri akpa lekwe nna m ukwu ifeko nyanwa bụ onye m buru olmost ihe niile m nwere teshu m ka ya kwụ ụfọdụ sarị m ekpogo ihe eme travel nke na-eyihe nke iyi ikogo dashie weliri nke m ji ewelilara Akwa Ibom mgbe m gbafere ọsọ ọkarịa ibe gị na ịgbapụ ọsọ ndị be ya amaghị mgbe m jere nru ebe ahụ kpakpakpakpakpọ ọgarịka ihe na Yahoo kpakpakpakpakpọ ọgarịka ihe na 419 ama na ọ bụ online network business online what network business ya kpọrọ bụ QNet ọ bụrụ 419 ha na-ere something QNet o nwere na ebe asaa ime dị QNet aga na-eme sekwase business aye sekwase business emechi ya emeche m te kpọrọ Ifeanyị bịa Ifeanyị gara sekwase business ọ bụ referral business the more you refer the more you get nwere my influence refer people nwetebe ego wuru dị ịma na akụrụ esi obi ike two people that will bring two people and they will bring two people that will bring two people and two people will bring two people I made any of the business meko erite ego na ego na ya no doubt
Mana two people who were teaching, who don't bring their 2 people. If I hear the 2 people, who are the 2 people? So, long story cut short, I thought about Machine Bobu, Verakamula Port Niabumbe, on a quarter. Then I got Port we're now where create my business. Now, a baby. So, my name was a homophobia for come. Maniru. Manam merite, Makana can cause a guy, I can cause of the short because of the long. Make a take a moti maru open. Oh, my movie, see him bubble. We're a coins of women again. Noble, every take of Kamu women on Yeshin can now Sabia. Before May Zukanabo, on your Savurogobia, Niahu Lego product here. Back, even office, a gabat in office. Ajuma Musa Pamu manager. Namujania account let Asumba no good take a remenegun. Back, Akoshule Marka, Madame Nakota. Asuma would take and Ketan cages, Hamba. Nega ne Google me product here. Manunga Yamutan, Asnon Ketan cage. The Pamule police, they first them by the police. This is like when the Jeep when you make police station. To the police station 3 good days. Where Mayana? In our time, ways those people don't worry, I'm wearing no law. No, ready to get away as a room. Left time the police, I found was a issue. I never went, oh, where the 7 people could take good. And the money lender. And I put on one day. You would take also, yeah, they would take a capital good. You know, I'm a good choice after an algabumbo oblique. What I go, where put a good Nata Abarambo, the way we appear Namusum way, Zoro, where Kumu Gonji, Zoke, Onume Horaho, Agaba, me. Where I had Namupe, Ili Namumbo. Sam nke họrọ ahụ agaba ya eme ọsọ m lara Enugu o nwere ezigbote enyi m nwanyị mụ na adị na mma mụ na enwechele mmekọ n'ọbụ dos na abụ ezigbote ọyị ama agụ unu ka ọ dị ihe m na-agụ unu ka ọ dị bụ na ụmarụ na ọ bụrụ na ị rụrụ gị aka na Chukwu na-agọzi gị ị na-aghọta Muna agati na nwuna bed nothing. Imate metumeka adịga. Na n'ebe he ka m kpọrọ ese na o wee kọchidoro na radrom. Ngabịa mbunu na otu obere oge. Ọsọ for how long? So I just stand not. Ọsọ m ya. Nọm na ya nọrọ nọm na nwanne nwaanyị je lete m enya. Na ya agwa ya oge mere nwanne nwaanyị lete m. So okay. Mbịara. Nwanne nwaanyị hụ nke ọ sọtara mụ na ya abụghị oyi ma mụ na ya adịghị close mana abịa m onye ji maka ya bịa gawo piom ọ magịta na m bịa gaba ere fon ebu ego gị nri nna enwere ike ịbata nwanne echi so onye ahụ o zuru bụ ihe m nri letara ya m were ya m kirire so na aha kọkwa m ya hụrụ ị na-aghọta anọsị ya lete m ya nọ na-elete m ya iwe letere m ya letere m ya letekọ m ya lete gị ya a ma elete ya na iletego m ya wee sị anaghị ọgabaga ọsọ m na eme amago na ọ bụ m na ya bidoro ya bụ njem na o nwere duru mụnwa tie ya n'aka na m ji egwa ma na o nwere ike na oguchie ga-adị mgbe m nọ ma ọ bụrụ na uche adịghị ka mara emere isa bọtụ n'uche gị adịmgọị ọsọ na ịdịghị nwoke na-adị na ọ bụ na mụ ji ejuma onye sọtara ya Musa na oke ngwa ga-asa ya bifo mede jụọ na asa ya bụ na o kwetego gị maka na mụ na ya emedughị nke like that
na-aghọta na ihe ahụ ga-anọ n'ụlọ na o nwere ndị ka na mkpa ọ na-ejekwu ị na-aghọta mana ka m jee meme ka ikwu njeche mechere ka o kwuru last egwu ya ọ sị na ya wa ga-ajụkwa ya na eke o were ka ya jụkọ ma ya ọ sị nga ọ bụrụ ojigwe ka gọyi kwangonu nsị anya na okwu agụmara azụmama orie maka a zụtara orie na-ekere mụ na m sị ya na okwere ekwu chatarị mgbe anyị latara ebe a na ebe a bụ anyị tupu ebumiele moto lata ka anyị tere moto mma m sị na ka ọ hụrụ anyị na ọ hụtara mmadụ na-abụ sị ka ọ hụtara mmadụ na-abụ ọ sị ịma gị nta ọ ga-abụ ma that's her imagination mechere pụta na reality so mgbe m sị ihe na ọ bụ ka o chedere nsị na m ka ọ bụrụ my dependant na m na-eji obodo oyibo ọ sị na bụ dependant nsa dependant bụ mana ifo ma akpọrọ ya bụ dependant na o nwere omenala ya emenu dependant na-achọ kwuru ihe maka ka ihe ememe ya bụ omenala esote m anyị sị na ya eme ihe n'ime ụlọ na-ezugogo ọtụtụ aje n'Enugu bụ anyị nọ n'ebe ha mechere n'Enugu pakpakpa alata be jede ilu na mgbuchikwe mese na ya afọ ije o ka anyị si nweta ego ashụ adịghị anyị echi the long story cut short na anyị jere obodo oyibo ma obodo oyibo anyị jere mashin anyị nke nta na-eji m agadebe nwoke ga-eto na-achọzụta nwaanyị ọ dị alụ mee Flavors chere gosi in 9 months time we will come back with what a boy and girl. Yes. So ọ bụ onye amụrụ ya amụta onye ọzọ aga na-ekele onye ọbụla na Chukwu goziri m nta bụ na m kwetere ka Chukwu gozie m ịbụ nwa okorobịa nwa agbọghọbịa na-eto eto ikweru na Chukwu ya gozi gị ịgbara mbọ na Chukwu ya enyere gị aka wetu onwe gị anọ ya ezucha onye ọbụla biko nu ka ngozi isi na ezinụlọ bee Boni Omeke Ugwoke Omeke Ezemaja Omeke na Ugwokeje Omeke ka o soro onye ọbụla bịara ebe a na mbọsị nke tata ọ bụrụ na obodo oyibo na-agụ gị agụụ na ị ga-eje obodo oyibo ma lata ije obodo oyibo ị ga-evute ike ihe ịchọchara n'obodo ị ga-enweta ya n'ara ọnụwa na-agụ agụ ọma ngacha ma o nwere n'ebe a ga-eje obodo oyibo ana ọmambụ ofu onye ọmambụ mmadụ ịbụọ a ga-ere ịtọ ga-eje obodo oyibo n'ebe a ka anyị gọrọ ka o rere dejeni alan nna m ndị be anyị dejenu a na-asị ka mụ enye closing remark so nke bụ na ayọ zụkomelu ike na-asịkwama na our youth chairman be anyị bụ Walugu aha ya bụ Mr. Stanley Ugwoke anyị sị gị welcome. Ihe ọzọ bụ na nna anyị o nwere ihe m jụrụ ese anya mesahụ m jụrụ bụ gbasata abịa na kalenda Igbo na anyị ga-anọma n'orie anyị ga-anọma n'orie immediately ọ kụrụ 5 na ya banye n'orie n'agbanyeghị na Kechi gbara ụtụtụ nta n'ọba eke mana ọ kama ha 5 mgbede na ya banye n'orie ya bụ anyị nwere ihe anyị nyere ndị nna anyị ga-abụ ọka 5 anyị baa n'orie anyị megide dị na ya bụ ka anyị si jee men anyị ga-anọ n'orie n'agbanyeghị na ọ bụ Mọnde ndị Tuzdee ndị oyibo n'ebe anyị na-echi ma nwanne na ọnwa izizi ka Igbo dị echi so na ịdịgo misteki n'ikwu ọ bụ eziokwu bụ ikwu mana anyị kwuloro gị dansa a na-ekele onye ọdịgị my reverend ụkọchukwu ose bụrụ ụwa uche gara ya so biko na na-ebugogo ya ọbụla
na njimaka o nwere onye anọdụghị pure water ya mee indicate na ya nọdụ ya oyo ya bụ ya pure water maka na ọ dị mkpa n'ijere mgbe a na-enwe anwụrị ịchọgị soro nwere anwụrị nwe ya n'uju ekelere m n'ebe ogologo na iwere oye nke n'ogbuzu nnu n'afọ ife niile melụ Nsụkka ASADU Idekalụmọna ji na-ewu ewu nwoke na nwaanyị tụrụ ime Nsụkka ASADU ndị nshi ndị netọrọ ntọ na ana Nsụkka ji bụrụ ife bụ mba nke ọgọlọ n'afọ unu na ọtọriti unu ka m pụta anị na be nna m Omeke ka m nọta anị wee na-ekwubi okwu nsị na ọbara ovu ka m bụ n'aka na-akpọ ndị ezinụzọ niile ndị ichie nsị na ọja adịla anyị na mma n'ọgụ a bụ nna ezinụlọ a na-ekwu ị na-atụ mmanya n'ala ịma na ịghọta ife m ebe a na onye nwe bụ okenye na ezinụlọ nwa ya na-atụ mmanya anyị ara arapụ omenala na omenelu n'aba nna m Omeke ka anyị na-ekwubi okwu si na ngọzi ya adịla ife niile bịara ebe a mgbe m arụ oge onye mmụọ si na nna m duru m bụ ije mmụọ jije mmiri na-asa agụ na-asa gị bụ arụ obuto ọ na-agụ ibute dịka ọma ngwa akwụ ọgwụ dịka ịma mbute ọzọ nsị ga-arụ oge onye na ọnụ na-eri adịgo kọmite kada ma ọnụ ya eri ya akwụsị iri nke na-elibere enwe ndidi a sị gị chukwu na ya elibegokwa ka anyị gaba ndị na-eliberekwa ka ha likwa maka na ụmụnna m nwezuo akụ nna m Omeke adịghị ibe na-agụ akwa alịlị anyị na-atụ tata bụ ka ịgọzi anyị dịka ịgọziri ibe anyị gọzie anyị na Eke gọzie anyị n'Oye gọzie anyị na Afọ gọzie anyị na Nkwọ ana m akpọsa ngọzi gị n'afọ ndị na-akpụ anya ọkpụrụ nke afọ onye ọbụla n'ebe a na-ayọ mkpụrụ nke afọ n'ebe Chukwu na ọdịnala asị gị nna m Omeke na ndị mmụọ niile gbakwuru n'obodo nwa ana m asị nkwunye na alụsị niile dị nsọ n'ala Igbo na-ejiri wee megbu nwa ogbenye zunukwu nkwunye taa n'ime ka nwa bịara n'ụbọchị dịka taa agba olulu ịnụ di iji anụta di okorobịa lụtara ịkpata ego ya akpata ego nụta nwaanyị onye lụrụ ụlọ ana ya alụ ụlọ elu onye na-enwere ụlọ ya alụta ụlọ onye ụmụ ya nọ n'ihe iju anya taa dị ka a na-agbanwere ọnọdụ ebe ọbụla ba nọ nwoke na-etiti ihe na ọchịchịrị Chukwu lụta anyị ndị nọ na mkpa ekwekwana ka mmiri rie anyị ekwena ka anyị nọ n'ọnọdụ ihere ekwekwana ka ụwa si n'ebe anyị nọ kọcha aha gị bụ Chineke lụta okwu ọnụ gị n'ebe anyị nọ gọzie anyị na Eke gọzie anyị n'Oye gọzie anyị na Afọ gọzie anyị na Nkwọ ekwekwana ka ọnwụ ike bụrụ oke anyị akata wee zee noo anyị eme akara aka anyị ndị Igbo si n'ụba si na chi lụta anyị n'ụbọchị dịka taa dịka chi anyị si wee kwuo okwu ka chi anyị dị iche iche dịla anyị ile mee ka akara aka anyị pụtala anyị ibe ndị nọbe didi unu ga-aga n'iru unu ya atụ ime gakwuo n'iru na nwaanyị na-akpatakwu ego ndị na-enwere aka ọrụ ka Chineke gbaa ya ume ka anyị nweta aka ọrụ ndị na-azụ abịa ewele n'aja ka m na-agọtala unu nwaanyị dị ime ya amụ nwa n'udo na ọṅụ anyị anụ nne n'onu nwa ndị gbara ụgbọelu wee bịa ebe a unu ya agalụ n'udo ụgbọelu ya eburu unu n'udo ndị gbara ụgbọala unu ya adalụ n'udo okporo ụzọ ya erube isi n'ihi aha Chineke dị nsọ ndị ji ọgba tum tum unu ya elu n'udo igwe ama nkụba unu n'ezi ndị jikwa n'ọgba ha bịa unu ga-elu n'udo onye ji ọkpa na ifu moto ya bụrụ gị na ha n'ebe Chukwu na ọdịnala ka m na-agosi unu n'ụbọchị dịka tata ana m anọ ọnọdụ dịka onye isi nchụaja na-ekwu okwu n'ala ike n'afa ndị nze na ọzọ nọ na Nsụkka ASADU si na a na-akpọsa ngozi n'isi anyị n'otu n'otu ọnwụ ike ama nwụ nwa anyị ụmụ amụrụ ọnwụ ike ama mgbu ha nwa otu ọbụla ama nwoke ya n'ebe ha nọ gị bụ onye na-abụ ụba n'obi ebere isi na ị ga-esi n'ọnụ ụmụntakịrị na ụmụ na-anwụ ala wee tọọ nta n'ike lekwa olileanya nke ezinụlọ a lekwa olileanya Nsụkka ASADU
ekwe ka anyị nọ n'ebe a na-ene anya a sị na ị ga-agọzi Nsukka ASADU ma nwoke na nwaanyị dị n'ime ya ụmụ agbọghọ ya anụpụ na mba dị ike ha ga-eji ebe a bụrụ ihe ịgba ama dị mma nye Nsukka ASADU e ga-esi n'ebe a nụrụ ofu onye nụta mmadụ na-abụ na ịtọ gozie anyị na Eke gozie anyị n'Oye gozie anyị na Afọ gozie anyị na Nkwọ n'aba Chukwu na ọdịnala tukwanụ bụ ife adịgo otu o si mee ka Maazị Eze Dibia zọbata ụkwụ na ihe ezigbo Ebonyi Omeke maka na ọ bụ ezigbo nkụzi ka o wetara anyị si Chineke gọzigide ala Nsukka ASADU gọzie ala Nando gọzie ya obodo ọbụla ọzọ bara ụkwụ ngọzi soro ya maka na ihe ọma ka o ji aga maka na ozi ọma ka o ji aga maka na ihe ka ọ na-eweta ọ na-emekwa onye amaghị left and right ya amara aka anyị na aka ekwe ya anyị si Chineke na ala Nsukka ASADU na ala Nando chekwube gị gọzie gị gbaa gị ume nye gị ike ị ga na-eji na-aga n'iru onye ọbụla nwara gị nwara Eze Chukwuka abịa onye ọbụla nọchiri gị ụzọ mgbe ọnwụ bụ ihe na-agụ ya ụzọ gị ị ga-adị ka moving train iji eminyi ọ dịgoro gị mma na Eke ọ dịgoro gị mma n'Orie ọ dịgoro gị mma na Afọ ọ dịgoro gị mma na Nkwọ deje alụa nnọọ so ma anyị kelekwara ndị anyị na-ekele Chineke n'isi ndị niile bịara nwa be nta anyị si Chineke biko gọzie ezinụlọ niile ha bịara nwa be ọ bụghị ihe anyị bụghị emekọ na ha bịara mgbe ihe ọma na-eme ma ihe ọma ga-adị ma be anyị na-ekpe ekpere na-asụ ndị nna m Ebonyi Omeke Enachi oke mmadụ biko ka ha nụ bịara nta ịkpọrọ ndị nna gị ha na ndị nna nna ndị agbụrụ anyị bụ agbụrụ ihe ọma mgbe ihe ọma ahụ dị ka anyị amaghị na anyị amata nta ma ọ ga-bido dịrị ihe n'aha Jizọs n'aha Chineke na ndị a anyị sịrị biko na ihe anyị na-arịọ bụ gọzigide m ihe ezile bịara nwa be nta ha laa na ihe ezubeghị ngọzi hụ meta ezigbo mkpụrụ onu gọzigide ụmụaka anyị gọzigide ụmụaka anyị ụmụaka niile nke ha nọle nna m kpọrọ ndị nna nna anyị na ndị nsọ onu bịa chekwagide ha nyere ha isi akwụkwọ nyere ha obi umeala nyere ha obi nghọta nyere ha erube isi n'ikpere anyị bụ na ego akụkụ anyị bụ ndị nna anyị ga-enwe ego anyị ga-eji eze ụmụ anyị ma ụmụ anyị ga-azụ amala anyị n'iyi na ha ga-abụrụ anyị ngọzi anyị ga na-agọzi gị gọzie ha n'ụtụtụ gọzie ha na mgbede gọzie ha n'abalị gọzie ha n'Eke gọzie ha n'Orie gọzie ha n'Ahọ gọzie ha na Nkwọ ka ọ dịrị ha oyi na ọdụma n'anya oyi anyị asị Chineke na ndị ala onubịa nara ekele anyị nyere nta na ubu jupụtara na nwere na ihe unu mere nta jụrụ anyị ịhụ mmekọ n'ụzara anyị ekpere anyị na-asị na unu eme n'aha Chineke na ndị ala n'ụlọ anụ udo. During the time of the ancients, there was war in heaven, and Angel Michael with his followers were hauled down